Igbo bụ Igbo mma mmanụ olu oke o jikwa elu mụ na agwa abalị nwa oyibo ụka matọ ndụ ọgụ karịrị ọgụ na nteja abụọ gwa m na-agụ egwu abịa ụmụ enye m notisi ụnyaahụ agwara m na nwere obere nkụzi anyị ga-akụzi ọ bụrụ obere nnekwute nkụzi ọ ibe ga-azọ mmadụ ndụ anyị abịago You don't see him? Okay, let's see him around. You don't come? Hello? Uh-huh. Okay. Uh-huh. Okay. Write it down. No name. Deja. Bomb in the next 2 hours, and I'm live now. But I'm live. It's can eventually all the important, but alive. I get everything over, so I can wake you and then Igbo. I got what I put on some. I was a maple on Tontego. Manatupu, a video. I go over. Nke mbụ na mbido afọ m bụ Chukwuemeka nwa eketa mba ana m agwụ n'aba nna m pụta mba m bụ Chukwuemeka nwa eketa mba abụ m onye nteje abụọ nke dị n'Oyiloku gọọmenti Anambra steeti eji maịtị malụ m maọbụ ịkpọọ m ọda adọnwa nteje abụọ maọbụ ọgwụ karịa ọgwụ maọbụ ọchị ili eme ili abakara ewe na make eje kwulu anya before I gaa n'iru anyị chọrọ ikuzi ibe ị ga-eme ka prevent ya onwe gị from ilite poison ekwugo m maka nke nzọta nke m chọrọ ikuzi taa bụ ibe ị ga-eme ka ị ghara ilite poison n'ọnụ anyị ma na ụfọdụ elitasigo poison ụfọdụ na-abilita poison anọ na-arụba 2 years ama mmadụ ọ na-eliva liver na-eliva kidney ma o ji legidezi elipịa anya ọnwụ apịa ịgbawa ọbara n'ọnụ ịgba ọbara n'ike enwere ike mgbe anyị jizi ebe eribi ọbịa arụ nzọta mana bifo ilite ya bụ poison oge ebu ụzọ mebegodo gị malaria mebegodo gị ike ọgwụgwụ ị na-adị fragile oge ọbụla ediziela ọkị ije jụọ ese mara ibe na-eme gị ọ bụrụ na ọkị jee gbaa anya ọgwụ ma o jee nwụọ ọgwụ ọka njọ ọ ga-astọp ọbụla oge bidokwa agbụrụ m jem ka mgbe jem nwere na mkpọta ya ọ karịa m yipụ ebe nwere ekwu na abịago taa anyị gbara unu n'ibe ekere anyị bụ ka anyị zọọ ndụ ihe abalị bụ ịzọ ndụ kama na 75% of ndị mmadụ chọkanarịla ego and ọbụla eziokwu onye ọbụla ego mana ọ kwazụta ndụ azụrụ ego I was born to be a healer. I have a healing power. You know, si na be Chukwu wee bịa mbọsị a mụrụ mmadụ ka a mụrụ ibe ọ ga-eme n'ụwa mbọsị a mụrụ mmadụ ka a mụrụ abịa onye ga-azụ n'ụwa chikele m ekewa ụmụ kee dibịa dibịa ka m ga-abụ nna m nọ ka m bịakwa ka m bụ ya bụ ndụ anwa ka m bịara ịzọnụ achọrọ m ka unu gee ntị ọfụma wụcha ntị unu awụcha ife a m chọrọ ịkụzi ga-abalị unu olu and na ọ ga-ajọ njori nne maọbụ na ị ga-esi ebe a keep it to yourself maọbụ na ị ga-esi ebe a m chọrọ ikwu kịta yala ichi anya don't share only to your family friends or your loved ones share it to everybody let everybody see. Click the video key send the Oga viral. All the very important. If I'm not going to be focused on why I don't even the show. I don't even make experience here. I don't even test to go. Before I'm putting even I thought I'm who to say talk here. The test to go more go. I go and start and show you. Only a little bit ago. I don't want to say something.
and even na-ekwuli ya abụrụ ka ibebe mighty abụrụ ka mighty melu gị ya mighty ama melu gị na gị ekeke ya agaghị melu ya onwe gị ma nchọsọ ka mighty melu gị ya ịbịa mighty emelu gị ya ife anyị chọrọ ịkụziri unu bifọ melu ya mmadụ anyị masị mmadụ 100,000 bifọ mmadụ enwe ya na-arụ ya mana unu ga-amụta ya free of charge anyị ma ndị na-edilerili nna ndị na-edile ka nkụ ndị chọrọ ịmara maka ya ka nkụ mana anyị ga-akụziri unu na-anaghị ego ndị dibịa wụchaa nụ ntị ndị eze nwaanyị wụchaa nụ ntị onye ọbụla wụchaa ntị na ọ dị very important ma pastọ akụrụ ndụ ka anyị chanye n'azọ wụchaa nụ ntị ifu vidio a share this video achọrọ m ka share this video ka ọ ka dị alụ ndị view ka ọ ka kọmentị m akọmentịrị just comment and share it ka ọ gaa viral let it go viral mana anyị ga-ebuzu nzu akpọkwe m chukwu kelee na okokwu kelee ana chikele mmadụ ka mma eze ebe anyị chimana oje ka nwa oje ka amara ya adobina go bunu we need your number you put in the number adele number m na comment ị ga-afụ number m na Angel Almighty ifra number m na Angel Almighty pila na number m akpọkwe chukwu kelee na okokwu kelee ana anyị gbara unu na afọ ekike anyị anyị na-eme life a ka ihe anyị ego anyị na-eme life a kwunu bebe anyị na-eme life a kwunu malifu unu ekwesịrị ịma because na ọ bụla m chọrọ kwunu bebe m mma m gwara unu otu esi eme ya m ga-nkwụsi ya nsị gị ga-aka mmelụ gị ya mana m ga-agwa otu esi eme ya were aka gị melụ ya onwe ya ife na-atụ ka m ga-ekwu maka tata ọchukwu dịka batụrụ nzu chukele ana gị batụrụ nzu gị batụrụ nzu alụsị nna na nsa adị ene na nsa adị nke ọzọ nị ka alebe wee le fon nweta unu masị gị bụ chukwu dịka batụrụ nzu dịbịa kịta nzu alụsị aja na nteje batụrụ nzu ana ntere batụrụ nzu ntere na-emele ibe batụrụ nzu mmụọ nesi na ntere batụrụ nzu olu ibala igbo ya igbo bala olu ibe mmụọ emere na igbo ya dịka batụrụ nzu asị ndị emedị batụrụ nzu asị mbụ God of Thunder batụrụ nzu chikele mbụ ọmụ nkwa batụrụ nzu mụnye mụ na ya batụrụ nzu n'ego ntere batụrụ nzu ihe ọkwa ntere batụrụ nzu anụlụ nwaanyị ego ntere batụrụ nzu ọnwa dị ego ekechi ọdụ ikpọ na igwe batụrụ nzu ana amaghị ike nke batụrụ nzu adụ malịsị mụ na ego batụrụ nzu otukwa bụ nwa batụrụ nzu mụnne mụ na ya alịsị nne mụ na dịko bịakwụ ntụọ nzu asị na ntere na ezinụlọ bịakwụ ntụọ nzu nenge agbakọ batụrụ nzu nenge ubili batụrụ nzu nenge ezi batụrụ nzu nenge ụmụ batụrụ nzu nenge amụkwa batụrụ nzu nenge amụkwa nenge ụmụ batụrụ nzu na chukwu kevu ihe ji nteje ana na ntere batụrụ nzu ọmụdị m chukwu maka mụ ji nzu n'aka ana m ekwuru okwu na m ekwu ya ma m ekwu okwu na iwu m siri m kwuo ya anyị gbazọ ndụ ibe nlite ka a na-etinyezi kịta ibe nlite erikazi a na-agbazikwa egbe a na-egbozikwa mma eziokwu bụ ndụ nchukwu na olu m nzu ibe nlite erikazi ebe mmadụ na-etinyegide ibe nlite tinyela ewu na-agala onwe ya kedu maka nke bụzi mmadụ ka ịma na iji ịgalụ nwa ndị ọ na-enwe iwu ka ịma na moto igo tata nwe ndị ọ na-adịrọ mma ka ịma na ụlọ ịlụ tata nwe ndị ọ na-adịrọ mma m ga-achịgide na mma atọọlụ gị ọgwụ agwa ụmụ na ihe ọ ga-abịa ka a na-arụ atọọlụ gị ọgwụ iwu vele ya nọ nke eli na ọnọdụ ya ka njọ amaka igbo odogwu ma ị nwere ebe a na-agba gị ihe ọgwụ sọ gị nwee echeli gị poizin ogbuo gị edizikwa lọki arọchia gị na be dibịa maalị anya poizin ịdị fri but achọrọ m ka elite ma ya bụzi a na sabụrụ dibịa ga-azọ ya ọchukwu dịka batụrụ nzu chukwu ọ bụrụ nke ikele m ọlụ ọ bụrụ nke mara m dibịa ife nkụzi a ga-akụzi tata chukwu weleze ụmụ ndụ weleze ụmụnne m ndụ weleze ndị ọya m ndụ weleze ndị nne na-alụ ọrụ ndụ ọ dịleba mma anyị mesie leta bụsa anyị ga-abịazi anyị bụ unu ife gbasara ewele ife ọ ga-abịa ime simple thing ị na-enwe favor adị m eme ebe a ka dibịa ala ịlụzi ọrụ dibịa ga na-alụ ọrụ dibịa ga na-alụ ọrụ pastọ ga na-alụ ọrụ
adị 100 n'ụwa tata 40 bụ nsị bụ poison na arụ na-akpagharị ụfọdụ zụtara azụta na-akpagharị ma amarọ. I want to save life. O nwere nwaanyị abịala ebe m ụnyaahụ ọmarịma nwaanyị ọbụna poison ka ọ bịa azara aza m wee gwa na bifo nye gị ọgwụ poison na ị ga-ejebe kpochielu gị onunu n'onunu ebe a bụ kpochisielu gị ọgwụ ọbụla ị na-anwụ inwe ọgwụ correspond to treatment na ibu na ikpochiri onunu a yọsọ gị nwa ọgwụ na ịnwụsị ya ọchịlị agwa m na o treat go dị poison ọ zụta ọ ga-abụ na si ebidokwa n'isi isi ọ mgbanye gị ọgwụ na mama nna gị ego ka ịchọgodo ka ikpochi onunu ka iwe anwa agbanyeze gị ọgwụ free chọkwa ikpochi onunu ife ọmarịma nwaanyị so nọ mmadụ bụ ngana na alụ na-eme n'ụwa ọsị ndị buchuru iko bụ ọgụ taịm adịs ka esi egwe n taịm ịmadịrị ugwu nnebe mbụ ndị ngalụ n'ọrụ chukwu asị gị dịgoba atụ nzu mee ka nkụzi nke a ga-agụzi ata mfe ezigbo mkpụrụ ọma ndị bụ onye ga-echi ya vidio a ya ma alụ gị mma ndị bụ onye ga-echi ya vidio a ya dịle gị mma dịle ezinụlọ gị mma ihe ike ama mmehie ole simoni nro vidio a nkwuru tata ole simoni imeri ya imebe nkwuru tata nwụrụ nsị mmadụ ga-egbu obi chukwu ekere anyị ka anyị nwa premature death abụnụbere m ebe ede premature death na baịbụl ọ ma chikere ole chikere ka ọ lụa ana onye na-arụ ya chikwa akwakụrụ ụna onye ya chekwuru ọwa anaba unu mana mee na-ekwuru daa na ọ dịkata mkpụrụ esoro m ekwuyele esoro m dibịa na-asị na ya onye nwe bloko obili agụ na ọgwụ agụ na eme na-ewele eme n'obloko eme n'obili bụ mana ọgwụ juru na biya ndị dibịa abụ ị na-apụtọ si na ndị dibịa abasigo society ndị dibịa nwesigo ọgwụ ndị dibịa nwesigo obloko nwesigo obili igbo na ọ dibịa mere gị ibe abụ ị na-akpa mmiri mana ọ bụrụ ka anyị ji wee bịa we are here to save life onye ọbụla mmadụ ibe oge mewa azọ ndụ gbara ime ị na-ata ndụ ga-ahụhụ afụrụ m ndị na-abụba bịa n'ime adọlachila abịbịa ndị mara maka rut abịaba na-akụziri mmadụ na ebe ị ga-eme ka ọ wadịle gị na ebe ị ga-eme na ebe ị ga-eme ka anya mgbuwa na ebe ị ga-eme ka ukwu mgbuwa na ebufa gosi gị dị abịbịa alebe gị nke a ga-elebe gị 75% ndị dibịa taa anyị nwe amara ọgwụ eji ana agwụ akpị amara ọgwụ ọ ga-aba ka ị mmadụ narị akpị ama mgbanwu gị mana ọ na-eme ka ngwa onye ọbụla bụ dibịa ọbụla na-agwọ ọgwụ akpị dibịa ọbụla na-agwọ ọgwụ agwọ mala nwe ya nwere dibịa ahụ ya ekwu dibịa ọbụla na-agwọ ọgwụ akpị dibịa ọbụla na-agwọ ọgwụ akpụ agba nwa gị ma ọ gba onye gị ma ọ gba nwanne gị mana nwere ibe ị na-ekwu ibe niile abụsịrị ka ebute ego ị ga-ebute ego dị mkpa anyị ga-enwegodo ibe eji azọ ndụ akpị gbaa mmadụ ọ bụrụ ọrụ ka a na-alụ oge na-alụ ogo na akpị gbaa mmadụ edubata ebe gị ịzọ ya ịkala abịbịa pesi ya kapụ ya pesi ya ọ kwụsị ile ya nwere akpụkụ chukwu si na ka ndị si na aba atụmnzu ba ebe ọzọ chukwu eze nke batụkwa nzu edibata ndụ alụsị onye mara ibe ọ ga-eme ka ewesị ekwesị na ndị mmadụ agwụgo n'ụwa onye ahụkwe onye apụta na asụsụ bịa nke okụzi ya ka ndị na-amara ọmalị nke a mma atata ngwe nke m na-amara bụrụ aka mmadụ ka esi nweta ya ana nke a na-akụzi m tata bụ mmadụ mere ka mmalị ya ndị mmụọ kụziere m nke ọ ga-akụziri m ebe nzu ka arapụ nzu kwuru nwe ike wee chi ya maka na mba nzu dịka ndị ka alụsị ọjị mmere dị ibe ọ ga-alụrụ ncha niile mma ife ọbụla ọ bịa ka ivụrụ na-eme ọ ga-alele gị mma dịka ị na-echi ya vidio atata dịka ị na-echi ya ife a na-akụzi tata Chineke nna ga-arụwa ọrụ gị ndị nna ndị a ga-egozi akara ka ọ ga-adịrị gị mana ibe nkwuru ime ọmụrata ihe ike aga m ọmụrata ọnwụ ike aga m ọmụrata ndị etirik poizin onye etirik poizin ogbu onwe na ibe nkwuru ọjị nwa ha na-eche ụgwọ na ọ ga-amara nwoke na nwaanyị mma ị na-azụ ahịa ị na-alụ ọrụ aka ị na-eme ngwongwo ị na-alụ ọrụ akwụkwọ ị na-alụ ọrụ oyibo ị na-agụ akwụkwọ ibe ọbụla ọbịa ka ị na-eme ị na-alụ ọrụ aka ị ga-enweta ọrụ na ibe nkwuru ị na-alụ kọntraktị ị ga-enweta kọntraktị ibe ọbụla ọbịa ka ị bụrụ nwa na-eme iji ele ibe ọ ga-adịkwana gị mara ibe nkwuru o dị ka nsị mmadụ ezune ọ na-ekele ọlụ eke onye ọbụla nwere nkechi kele ka ọlụ a mmasịrị nkechi kele mmadụ ya alụ na nkechi kele ya na ọjị ọjị ka ọ akụta
Agụ na kwana wachi. Anyị na-ebido ọrụ nwa. Agụ nsị na aja. Agụ aja mele aja mete. Mgbe ife anụ na nna nụcha ebe m na-ekwu ọfụma ka m nweta akụkụ m. Ọ dị ka m aga n'iru ngasịza n'iru mmadụ apụtagogori nna ọrụ mmadụ akarapụta akpọchara obere egwu. Okay. Ka a kpọchara na obere egwu achọrọ m mbido nkuzi aka m repiti ya. Achọrọ m mbido nkuzi aka mụ na mama repiti zie repiti. Ka egwu a ịchọ ịfụ m na YouTube maka m na-etinye egwu na YouTube. Ndị mmadụ afọ sị m jee epe YouTube epego m ya. This phone YouTube phone ewetara ọbụ so na I say continue because of time. Okay. Fine, mechara. Okay, ngwa ka I continue. I want to continue because of time. I know maybe one of them ya natara ahụ. Ibe m chọrọ ikuziri unu bụ nkụzili gị mgba gị ji eme practical ya. Imesa practical ime theory. Ibe m chọrọ ikuziri tata bụ maka ndị na-etile mmadụ ibe nlita. Ada abazikwa egbe na-egbozikwa mma. Ndị na-agwọ nsị na ike nsị na agwọ over. Maka ndụ nwachi ifu chu nyere mmadụ ebe ọ dịtara aka ibu mmadụ adịrị isi. Idekwa wasọ gị nwere, ịdị ọgwụ sọ gị nwere. Onye ga-egbu bụ onye ji ile ọbọ. Onye ga-egbu mfu bụ onye obele chi. Mmadụ na-egburu chi na-egburu. Ọ mmadụ mesịrị nsị tinye na nri o tinyere medi ya. Onwe ya bụrụ ụzọ ata akwụkwọ jeburu nri alụli ya gbuo onwe ya. Ifugo na medi ya nwere ezigbo chi. Nya ka o jiri bụ ụzọ bụ nri ahụ onwe ya bụrụ ụzọ lie nri a gbuo onwe ya. A na-ajọka mmadụ. So na ị na-etinyela onye chi kachi gị nsị mụ na onwe gị ịchọ igbu. Maka Chineke nna nwere Chukwu na-apụrụ ime ịba abụrụ movie. Chukwu nwere ike ịtọ ọnụ mmanya ahụ itiri nsị mmanya na-aga na tebụl nke gị tọọ mmanya ya iburu nke ahụ itiri nsị mmanya mma. Nwere gba Chukwu ya lee. Ibe m chọrọ ịkụzi bụ maka ihe ị ga-eme wa prevent you from tested and trusted. Been sharing this video ka ọ gaa viral. Even never give even chọrọ ịkụzi tata ime otu nsi gba gị welite nsị vidio a ga-adị na fon ife anyị na-eme bụ ibe live nkwụsịrị gị iri iwe mee ya otu nsi gba gị welite nsị kpọọlụ m polisi tụọ m nga ahụ dị chọọ ibe na-ekwu wụcha na ntị awụcha ka m nwere ọkụ gosi unu ebe a ezili m nwa be m ka o je gote m ọgwụ oke o jebe oye niile ọ fụrụ ya bụ ọgwụ oke. Ibe m chọrọ bụ ka m mix ya bụ ọgwụ oke na bred ka unu vụ ya ka ọkụkụ lie ọkụkụlisi ya ka ọ na-ejele onwe ya. Anụ ọbụla Chukwu kere n'ụwa nwere ebe ọ na-alụ. Ahịa ọbụla Chukwu kere nwere ebe ọ na-alụ. Ọkụkọ abụrụ sọsọ alụsị ka eji akwado. Ọkụkọ abụrụ sọsọ iji lie olili ma o ji mee mmemme ka eji ya eme. Na Chukwu kesịrị ọkụkụ ka ihe kpakwa nke ya n'ime ya. Otu afọ ka ọ dịrị nkịta, otu afọ ka ọ dị bụ ọbagụ. Ọbagụ anyị fụrụ kịta highest ọgwụ poison enwe n'ụwa bụ ọbagụ. Mana m ga-akụziri gị ihe ị ga-eme ka ị ghara ilite poison n'ụwa gị anyị bịara.
adị m very sure nkwụsie mgbe gị ibe ị ga-eme ka iweta test ya bụ ọgwụ lee na ọkụkọ a m gotere ọkụkọ a egotere m ọkụkọ taata izi ọba nke gotere m ọgwụ nke mana ọ bụrụ maka na ụlọ lele obodo adị m very busy egote nwere m ya mana ya ma mgbe ọkụkọ a na nkịtị maka nwere ihe o mere anyị na che ji egosi gị esampụ unu afụrụ ọkụkọ a nwere ndị be anyị na-akpọ onino nri ọkụkọ ebe anwa ndị Igbo na-akpọ gizadị ihe wee ndị Igbo na-akpọ onino nri ọkụkọ unu makwala eke ọkụkọ ekie unu ewu enwere eke nkịta enwerekwu eke ezi enwere gizadị ma gizadị ha na-akpụ ya mara na m skuulu evi enwere gizadị ezi enwere gizadị ọsụsọ ọkụkọ a nwere gizadị ọsụsọ nwere onino nri ọkụkọ nwekwue mgbili abụọ ama m na wọchị ma ama m na-efolo ibe m na-ekwu denu ibe ị ga-eme my brother maka na m gwara gị n'oge elige ego onye ọ dị ili iji bụ dibịa ama m na ịna na-akụzi gị abalị ndị dibịa ụlọ ori nne ndị eze nwaanyị ọ ga-abalị ụlọ olu na m gwara na dibịa na-ama ama dibịa abụrụ edesi olu Igbo nata tinye ya mewo then ọ bụ na igbu ọkụkọ a ọ bụrụ na gizadị ya no onino nri ya ọ nwere a na-akpọ onino nri how I wish na m ga-egbu nwa ọkụkọ a ma ngosi unu mana ọ bụrụ na o dorozi gị anya ịkpọzie m oke ya enwere ọkụkọ egburu egbu enwere ọkụkọ egburu egbu nchọrọ iweta anya ama ọkụ na-egburu egbu onye rụrụ ọrụ wetekwara m ọbara mama ahụ mba ọ dị n'akụkụ gọrọta ndị weta ya ibe ntụ ọ bụ ka onye doro n'anya ma mgbu ọkụkọ a bụkwa na nwere ibe ga-eji ya lụ ọ bụ na nwere ihe ọ ga-alụ ọkwa efutere azụ gọọmenti ọtụtụ ndụ mana ọ mago n'ike ka m nwetagodo nke m gburu egwu njelụlụ mmadụ ha nwegosi ibe ntụ daalụ nwanne m ezigbo mmadụ daalụ ife a bụ ọkụkọ m jiri rụọ ọrụ kịta abụ enye m ọ bụ fon sada ka m wee weta ya Gracias. Na-asọkwana ụlọ iziza ife ka a na-akpọ onino nri ọkụkọ ife ka na-akpọ onino nri ọkụkọ efuru asị olisiri ị na-anwatakwa m efuru asị olisiri ife ọbụla ọkụkọ lili bụ ebe a ka ọ na-aba n'onino nri ya ife o mesizie ọ digestizie ọwa gbapụrụ na mgbele avọ ife ọbụla ga-egbu gị bụ na mgbele avọ ka ọ banye ọ bazie mgbele avọ nsị a batọlụ gị poison avọ ife ọbụla enye gị n'ọnụ bụ ili ọgaba na mgbele avọ eluo okeluo gị mgbele avọ ọ na-ekelu mgbele avọ gị jide mgbele avọ takasịa waba na liver waba na kidney ma Chukwu kere ọkụkọ na mmadụ ezuru igbu ọkụkọ ga-anwụ ọnwụ chi ya tosiri na-egbu nwa ọkụkọ bụ ọnwa a na-akpọ ọnwa ngala enwe sizin ọkụkọ dị anwụ na bụ ọnwa ọkụkọ Chukwu kelee n'oge oge enwe sizin ọkụkọ dị anwụ ọ na-abịa n'ikuku dat ọnwa ngala bụ ọbịa okpochapụ nata ọkụkọ mgbe ndị oge egbu ndị bana chet na mma survive ọkụkọ etorekwe barakwa ụba so iweta ibe a na-akpọ ya onino nri ọkụkọ igbu ofe ọkụkọ iwere ya mapado na arụ aja ọ dịbakwa msozi ga-egbukwa ọkụkọ iwetekwa onino nri ya mapadokwa na arụ aja ị ga-eme ya
ị ga-eweta 7 maka isi na oge elu na ego. Adị m agwa gị ebe a ka ebe be m ịbịazikwa ka nlụalị gị mma alụkwalị gị, mana onye ọbụla nwere pastọ ọ na-eje bịa, ọbụla nwere dibịa ọ na-eje bịa. Most especially spiritual people have to listen very attentively to know what I mean. Iwetazie ọ dịgo 7 ọkpọ nkụ ga na-arụ aja, iweta 7 ya, iweta eju o iweta ite, itinye n'ime ite, tinye ofu mkpụrụ ọsara, ọ bụ ọsara ị na-atọpere atọpe maka ọsara ebe ọ na-alụ erika. Kana ego dibịa maka mkpọchapụ aka m. You follow kata? Okay. Follow me, Adam. I know in Lagos, no be a water. It's one out of why I'm not going to for an officer again. Major Maligama. So, it's in na frying pan. It's in your focus, in Oviano, you mean for the Oku. Oku them here. Ndị nwe ọgwụ a ebe ụgwọ sitela akarị in case amụkwụ na ndị nwe ọgwụ a na-aṅụ Igbo, mana in case onwe ka masị fụ ya nwere ọkwa n'Igbo na ọmụdụ kacha irichi m sịrị m ụzọ and ọ bụrụ na akụziri m na mama mụta ya. So I have to teach everybody. Even poison, you don't know nteja anyị dị 100, 45 ka poison gburu, or even 65. Then in some no ogolonto ichile no I'm going to soncha owere okay no ichile e mark anya na ebe a 7 na akpịlịga 7 ka ya mark ya e mark anya ile gị 7 i were dị ntụ ọ ga na-acha black i were te n'ile gị tena nke akpịlị a ozugbo ọgwụchawo. Onwere poison ị ga-elite n'ụwa, onwere nsị ị ga-elite n'ụwa. Ili wetiri poison ọ gbara gị na akpịlị olu ebe ọha ya, elu ebe anụ ọtọ gbọpụta ya because of what? Na ebe a adịgo gị na-arụ, ibe adịghị na nwere ka ọ ga-ekwe ka nsị gafee gị na akpịlị. Eji m ndụ m wa anwụ iyi, o nwere ibe ga-eme ka ọ gafee gị na akpịlị. Onye fuchu ụgbara chukwu ọsọ chukwu dị ebube, onye fuchu ụgbara ọsọ, onye fuchu ụgbara chukwu ugwu na-etu uke na werika mmadụ ama mmenwu ya. Adị m na mgbe m nwa arọ enwere m aka enu nne na-enu ibe elegelede. Enwegide m nwee ewu 20 something, ewu m nwụtasịrị ya ọgbagodi be m ulu 100 ọkụkụ ma a na-agụtarị ya ọnụ mana ọnụ mmadụ aba. Mana ịmalị na emesịrị nwaanyị gbee ọgwụ dabala ewu m na nkịtị na ewu nwa nwa mmiri ahụ ọgbele na ọgwụ ọgbele tinye na mmiri ewu anwa anwụcha ewu nwụrụ ya mgbe ahụ lụsiri ebe ise ba n'ise ba 5 nsị. Mana ibe abụọ ọgbele na ọkụkụ na anwụ ya ma nwere ibe ọ ga-eme ọkụkụ etosen mba eko ọ bụrụ eko ọkụkụ ọzọ akpa nri ọ bụrụ nke a ma nwere ọrụ maka gizzard. I know gizzard dị ahụ bụ ajọ ibe niile bụ iwe kwuli na-adịrọ mma bụ na gizzard ka ọ ya adị dịkwa na onino nri ya enwe. Ọnya bụ na abịazịa ezigbo ibe nke digest aga na mgbuli ahụ ọkụkụ nke dị njọ ajọ nsị na ajọ ọgwụ niile ọkụkụ likọrọ ma ntamimoloko ma nsị ibe ahụ ga-egbu gị wili ọkụkụ ga-adọzi na gizzard ya na-edọrụ na gizzard ka ọ ya adọrọ adọrọ nya bụ na iyewe ọkụkụ gizzard ya wụọ anya ị ga-afụ nsị gasị ibe ajọ ibe ọkụkụ lere iwechapụ ya.
nke ndị dị na mgbele ahụ ọkụkọ ọsọkwa gị ịchọ yara ịsacha ya asacha ịchọ ilie nwere ọ ga-eme gị mana nke azị kacha uwe pụtara n'ibe ọbụla ọkụkụ lili bụ ebe a ka ọ ga-aba nwere ka ọ ga-egbu ya bụ ọkụkọ ebe a ka ọ ga-adọlụ ontili o mebie ya mebisizie ya ọ baa na mgbele ahụ ọkụkọ nchapụ ya na nsị bụ ọkụkọ onye ọbụla chukwu kele mgbele ahụ mmadụ ni nwere ike kịta lie ajọ ive ọba gị na-arụ enwere ike ilie just arụrụ ma ilie maggot I get a pepper. Now also that one not the kirikiri. Enwere kịta ilie arụ dị n'azụ kwesịrị igbu mmadụ arụrụ na-adị n'azụ bụ azụ and o kwesịrị igbu mmadụ mana because ibe o jiri egbuzi mmadụ bụ na ịbịazie esighị esi ilizie ọba gị na mgbele ahụ ọkụ ahụ ga-achagbu onye. Yes, they are different. You know, ọbụrụ dizad ka ị ga-enye wit aligota pepe chukwu kele ụzọ ibe na-ata onwe akpa nri ma m nweta dizad ka m ga-enwe ya afọ dizad so nke a kịta bụ ibe ị ga-ewepụta na dizad anwa ka ibe niile bụ ajọ ibe okpukpu lili na-aba ife anwa ga-abụ mmadụ lie afetie mmadụ na gizad a ka ọ ga-aba I'm coming nwa na-akọ ebe nọ bụ na-ewu igbe elu ewu ọgwụ ọwulie ya ewu aba nwụrụ ewu nwa ahụ ata wataproof nwoke ọbụ nwatapụrụ emere mmanụ n'ọbụ ụdọ ewu ewere agụ wata anya ewu awụta anya oge igbu ewu ahụ ọdọ tụba mgbele abụ ewu tụba ya mgbele abụ ewu ahụ ewu ayabọ ya nyụba anyụba ọbụla oge ugbu ewu ahụ ọ bụrụ nwatapụrụ ka ọ talị ọ bara ya na mgbele abụ kechie ya mgbele abụ ọyabọ ya nyụba anyụ gbọba bụ esi omekọta ogbuo ya mana ma o nwere ibe ga-eme n'ụwa na bụ ndị onye na-ele ọgwụ ọkụkọ abịa mana na-ele ọgwụ oke na-ele ọgwụ ewu ije ala eke ibe ntị digolo ọgwụ ihe egbele ewu na-emebi ihe n'ubi gị ewupụta igbe ya na mmiri dọgharị ya ewupụta nwa mmiri abụ nwụrụ bụ ewu ahụ mana ọkụkọ ya tụsoro ihe nwa mmiri ahụ mana nwere ibe ọ ga-eme ọkụkọ dati mmiri ahụ ọnwụ bụ mmiri poizin na-abịa edebele ewu bụ na onino nri ọkụkọ maka ọ ga-adị dọlụ jee na-ekie na dizad dọlụ ezigbo nke bụ ezigbo ibe ada na mgbele abụ digest ya ya bụ n'ebe ọkwa na-akpagharị ọkụkụ ji eli nsị na-eli so many things afụgo m ọkụkụ lili kedu anyị egbu azụ ibe eji egbu azụ ikiko o nwere ibe eji egbu azụ nke na-epe mpe na-ekodo eji ekodo azụ na mmiri egbunugo m ọkụkụ that thing dị n'eke ọkụkụ n'olu ya ma o nwere ibe okwu mere ya mana azụ lie ya ojide azụ ibe a na-akụziri bụ ibe mmanya ibe ndị chọọ ya ibe soro dị agbaba n'ọgwụ ibe so ndị tradishọn ga mebe ibe so ndị na-esu mkpọrọ gbasuve akara ovu onye iri ya esi ya wee na mmiri ọkụkụ ya ahụ ka ọ nwụrụ ọ bụrụ mmadụ mere chukwu mere ka o dị otu afọ anyị bụ mmadụ na-emezi research wa mmanụ na ibe dị otu a the test ya ya now ime simple experiment igote ọgwụ oke ọgwụ ewusala oke emisi na bred ọ na-emisi na crayfish ewusala oke lie ya ọka ahụrụ tizie ndị a ụkwụ n'ezi ọkụkụ lie ọ na-ejele ọnwụ ya ọkụkụ lie ebe ahụ that ọgwụ oke a na-ewe na bred olisi ọ na-ejele ọnwụ ya maka gị na ọ bịa na gizi adị ya nọ paaki ya ọ da-aga direct to mgbele abụ ọnya bụ na ọ na-egburu ya so na chukwu kesịrị ọkụkụ kee ọkụkụ okwu nwee gizi adị
eke ọkụkụ wee nwee onino nri ibe a na-adị na akpịlị ya ebe a ka nri na-adọ ọ dị ike ezie bụ dị nri ọ dajestizie nke dị mma bụ ezigbo na aga na mgbele abụ nke dị ajọ nke na-adịrọ mma aga n'eke ọkụkụ ahụ nke ahụ fọzi na onino nri ahụ bụ nke anyị nwa jizi agba ọgwụ. I repeat myself. Iweta ya bụ ọgwụ onye Igbo 7 ka ọ ga-adị unu amụgụ na mmadụ igogide ọkụkụ go 7 ọ dịrọ izi na dibịa nwere ike iji na-agụ obere ego na ego ya. Let me show you ka ngosi unu ebe ọ dịfa ana m like na-ekwu na ya atọ na Natural. Mgbe na amụ Igbo nwere afụ ebe na-abụ ihe ọgwụ m gosiri agbọ lebesia maka na ya pego na anyị ga-azọ ndụ gbogbo eti bụ ihe niile abụ ka ọ na-alụ ya na akụ n'ofe ya edel medebe achọ mmadụ avụrọ Mark 7 for tongue. Mark 7 for tongue and the gullet. Mark 7 for gullet. Mark 7 for tongue. Ngaza ya bụla oge. Ngwu nwere ndị ọgwụ. Unafugia ọgwụ mmụọ ọzọ. Ife akịta nkanye na nya. Unafugia kịta unu nọ na-egburu mmadụ. Unuvula akago m na akpịlị m ka a niile m onwere nwa God of Thunder onwere onye mụ na ya nọ poison ga-egbu ma nsị ga-egbu enwetakwana alụsị ka nwee ewe ikichi ya unu afụge niile m unu afụge niile m na nyari niile maka nna akụziri mmadụ ibe nna akụ nnukwu ike eso nnekwu ike eso atọ adịba m ihe ha nwee followers Facebook a na-akwụrụ m ụgwọ Facebook ọ bụrụ na ahụ m ugwu na-akwụsị na mana ebe m ji emele ebe a bụ na anyị ama nna asị na anyị nwere pawa ndị ma na-anwụsị na nkịtị na-abụ ibe ndị agba gị na iji gara aga ma anyị na-ele nwe ndị ọ na-egbu igbo kedu ibe ewu na-agala onwe mere mmadụ ewu goat kedu ibe ewu mere gị eji gbuo ewu ị ga-afụ mmadụ gị na ya enwe bandịrị Drop your account number. It's a hand up account number. Come on WhatsApp. I don't drop that account number in public. Okay, guys, I was on that one. Hello. Got you, man. Okay. Magwe blog. I'm live. About life. You don't like it. AAA Mighty God of Thunder. All page me. But life now. AAA Mighty God of Thunder. AAA. Enato Mighty God of Thunder. You follow me on page me. Hi. It equals to care. Because you send the name. You can start. Now, in the mother believe when never even knowledge self. Kedi akpụ mmadụ kọrọ n'Ọnịcha ewu na-ata. Kedi ji mmadụ kọrọ n'Ọnịcha ewu na-ata. Nebo ga-ejile maka na gị nwere ewu ọkụkọ. Na ewu ga-erigo nna. Andị mgbosi gote soso ovu ewu a. Ewu gara na akpa na-awapụtọrọ ya ọbịa na-elitọrọ nlebe ama ntọpụrụ ya ọnụ.
mụsị ọbụla ọ mụrụ nwa bụ ewu abụ nwa nke izi nwa nke pụọ na nwara ya nnukwu ọ dịgotele ya ọgwụ na eke igwe gbeele ya dịgote ọgwụ na-abịa gbeele ewu eli ya nwa mmiri amụrụ so how much more mgbe mmadụ nwere obi bụ nwa ewu na-ejele onwe ya mazialụ ndị nwa dị ndụ itogide tokpuo egbukpuo akwụkwọ anakili gị nụọ di enekili gị nụọ nwaanyị ịfụ na mmadụ biko esigbu n'oge gboo ibe nwụrụ anwụ dị 100 75 mmadụ gburu 15 bụ ibe a mete 10 bụ onwụ Chineke anwụ emesịa ọ bụ na ibe nwe nkụzi doro gị anya ịkpọọ m na fon ka ọ gwele gị mma abịa na abịa na abụ bịa chọrọ m ka ị bịa enwere dị m ebe more than 500 people were sent university na aka m respond ba ndị na-efuru m ma mụ na-ewezi n'igbo na ife nna eme bụ mbịa ọ bụ na 20 people ka m ma fụ for the day mgbaghara aba onwe ibe a ga-alụ ndị ga-eje na mmiri ndị ga-emele ọgwụ ndị ga-emele ibe ndị ga-alụ olu ezinụlọ nnukwu ọrụ fa wee gbara ọzọ maka onye ọbụla sịrị gị na ya na-abụ 500 people amakwa m ka o esi wee ka ume esi dị anyị maka na ndị dị agbaka abụ ede azi gbalụ 30 people aba ike akụ gị ọ bụrụ nke iji agba so na m ga-eme nwu n'ime m lụrụ mgbagide agbazuere mmadụ 20 or 25 aba nzuo ike o chekwala ndị ọzọ echelu so ịwenala iwo na macro respond voice onye kpọọ m nkịta si nye sende mesịrị macro zia ewere anyị ga-azọcha nwunye ncha niile ọ nwayọ nwayọ echi bụ Monday ka m ji aga through all my WhatsApp gaa through respond tie message ma m na-egbu ebi na-aba echi ife agbajikwana gị bata line anyị ga-eje na mmụọ ka ya bụ Chineke thunder god of thunder ị ga-egbuli ya evi echi ka ekpee ekpele ọndụ omele ibe anyị na-emere preaching anyị chọọ ime preaching anyị preach asị gị bịa ụfọdụ ndị dibịa na-enweta ozi ọrụ bụ abịazi ya na-akọtọ ndị na-agba ọgwụ kedu ihe ndị gị bụ dibịa na-akọtọ ndị dibịa na-agba ọgwụ ma ngị na ndị dibịa na-agba ọgwụ na bụ friend bụrụ ọgwụ ịjụ okwu nsuju ọrịa niile dibịa na-akọtọ dibịa na-agba ọgwụ kwesịrị ị na-agba dibịa ahụ na-agwụrụ ọgwụ ọsọ so ekere ọlụ eke onye mmalị nke ọ ga-eme nya mee onye mmalị nke ị na-eme ọ bụ na mmiri ka ị na-alụ nne lụba mmiri ọ bụ na aja ka ị na-atụ ụba aja nke ọ bụla ememe siri ya ike bikos n'ebe abịa na onwe na-ekwutobe ibe gị nkweli ndị na-abịa na be dibịa ahụ na-agba na onwere ibe nke ibu dibịa na-eme anyị chọghị bụ ọgwụ ka anyị ebute m butele ihe mbụ bute ete ebute m and anyị mere ka anyị wee gbuo mmadụ ihe mere ka anyị wazụ ọzọ ndụ without iji ara anyị jegasịrị ibe nkụzi ntata mama ya mara ya ndị mmụọ bịa kụziri nke ba akụziri gị fara gị iwere aka chọọ ka ihe eme onwe gị ịma mbụ chukwu ịma nka chukwu ike maka na agbaghị nkịtị itetara nwụrụ anwụ mana emere mana ọgwụ egwu nsu nwe ọlụ a mbụrụ ọgwụ adịkwa iyi etọsịa alụsịrị mgbe na-ekwu ka na-epiti ihe m si ebuzie nke a ka nwee kwuzie maka na mgbe na-ekwuo maka ndị ga-efolo m na YouTube. James, thank you. Man sending me on my own. When you call number, just send it. Is his number? Numbers James Alex he send you is a mighty thunder number. Okay. Nanya, can be the one is Magande Batalet. If I have only okoko. I na kuzuri the outside. None was a master house. Only okoko deva. Two casilo cuckoo, girl cuckoo, where echo cuckoo. When will you have an acquaintance style? You wouldn't look. About Kokuna, can you look now? I 1 minute. Call me in the next 3 minutes. Can call the people on. In a little bit. Eva. Ị ga-eweta gide na ọkụkọ ahụ iwetala ya nya bụrụ kwulili olili isi ili ọkụ no problem
ike weta gị die weta 7 ịmapa die na arụ ị na-amapụ just ị na-anya die na arụ aja na dry olu 7 iweta tinye na frying pan tinye ofu mkpụrụ ose ara alikọta pepe nke a na-atọpere atọpe. You're welcome. No, can I see you on the chat? Okay, welcome. Okay. Ofu mkpụrụ ose ara atọpere atọpe in Novia. Ihe si ichile chile ya. Ka ihe na ebe a 7 ka ni legi 7. Onye avụ na ya tọ nsiri nne tilige nsiri na ma buli ya nwa nwere ọ ga-eme yi mu. Mana ya na-amara aka. Achọrọ m ka ise chukwu nkọ. Asịrọkwa gị je golo ọgwụ oke ka ilie. Maka na igolo ọgwụ oke lie ebe fụfali wale. Reason ji okwu ya bụ na inwe ọgwụ ole na isi ọgbara agba n'ara gị. Ihe ọtụtụ ndị mmadụ nwere ọgwụ egbe gbulu bụ maka na ha ji ewe anya isi. Ihe si na gị nwere ọgwụ egbe onye amị bunyezie egbe ịmanya mkpume ịmanya okwute. If you stone any oyami will kill you. Let it be ekpe. Inwe ọgwụ egbe onye na-agba egbe buru nri egbe. Gbaba ọsọ anya na-abụ ntị. Anya azụ nwere ka ole nwa nnụnụ na m gwara m ya. Nnụnụ bụ na ị ga-egbu bụ na iwe ka ihe dị wee gbuo ya. Nnụnụ gbapụtazi ga-egbu nri ya. Anya azụ dịrị nwa nnụnụ. Gbaba ọsọ na ọgba ga-egbe nwere ka okwu okwu. Ọ bụ na ị nwere ya bụ egbe. Amara m anya nke ahụ na mana agụrụ mkpu egbe. Nke m anya ka m na-ekwu maka ya. Ịma akizi asọ m 7 debe onwe gị du. Asịkwa na mma ejikwa n'aka gị gote poison tinye ka ị nwa ka ị weta sie mba. Na ị mara maka ya. Chi gị dube gị. Onye ahụ gote bread ahụ tili poison ahụ na bread ma ọ na ebe ọ bụla rie na o nwere ebe ọ ga-eme move. And the one sign you put na ile ya ọbịa mee ka oche okwu gị ọdụ gị ịgbọpụta anụ ahụ maka ndị na-ata anụ ọkụkọ na mmụọ na-ata anụ ọkụkọ mmụọ ya egbugo maka anụ ọkụkọ ndị chicken ndị tọkị eweli mbọ na-adụ anụ ọkụkọ dogide anụ ọkụkọ dolesi anụ ọkụkọ iweta ọzọ taa chicken ịnọ ị nwekwara ike ị na-eme ya ọ na-atọ gị ụtọ ije ka ije ọma mmele wetara gị tọkị ọzọ ịpụtata igbu onwe gị. O nwere obodo na-anya nsiri nne ma mma kpọrọ m ahụ obodo ahụ dị ntecha nso. Obodo ahụ ntere nso nke ibe obodo ahụ wee bute gị nri gị na onye ọkwụ ga wee ligide nne asị ka ebutekwu ọzọ elizine kwa aka gị n'ọka ugbo ike ọ na-achọ. Unu anụghị ihe m kwuru. Iwetara ada onye nri ọkụkọ itinye n'eju ọ ga-adị 7 tinye mkpụrụ ọsọ ara ihe sie nye nwa ka a na-akpele gị 7 ebe a ile gị 7 nyakwa gị mee imesie nye atọtụ na abụ dị lara ụlọ nwunye ga-atere gị poison ka ogbe ka arịa ọ ị ga-atere gị poison ka ogbe ka arịa nwanne ga-atere gị poison ka ogbe ka arịa. Ekene m unu si ekwe nka ka okwu ọzọ. O nwere ọzọ m ga-ekwu dị very important DJ Asaba Odua DJ Asaba Odua. Hello? Ka ị nwe odogwu? Okay. Ị na-efolo m na line na? Ọhụrụ lile nkụzi? Ọhụrụ adịghị na-akụzi? Ihe ahụ m ụgwọ, ihe ahụ m 100,000 maka na ị na-eme dibịa, ihe ejikwu m 100,000 ị na-eme dibịa. Mgbe nsogbu adịrọ ị na-abịa hotelu inwe igote ọkụ 7 na gaa ntị ị ga-akụziri m ihe nye m 100,000 na dibịa ka ị na-eme akụzigolu gị nke a andị ọ bụ na ichi ya rovido a ịma na-achụgwa ama mgbaghara gị so ị ga-echi ya anya ọ na-abụrụ anyị dị na-agụ ọgwụ anyị ga na-agụkwa ọgwụ. O nwere ndị na-anọrọ life na-elitekwa poison babịakwa n'ụzọ ọba. You understand? If I'm by Keta, I can hear them alone. I want to go little poison in the war. And meji 100,000 million madu. So say can you poison or poison even little? You what? I enjoy that and that China.
mana mụ na ana m eme isi na ọgwụ nna aka ya ndị na-abịa m mmisi nka ihe onye ahụ dị ya na-arụ mma ngwasọ gị nka ya gị mana ọ nwere ibe ga-emenwuzi gị ịgbanarị ọ bụla bụ poison si na aja emesị nwa gbanyere gị anya ejua m ime ịgbazi ya na mkpụ dezie ya ndị mmadụ pụta iwere na-enyere m aka. Please, James, send Chukwudi number. Oh, nji phone abụọ n'aka. Okay, now o nwere ibe nchọrọ ikwu ọzọ. Aka m akụziri unu maka ndị litegoro poison elite ma akụziri a nsị egwe nke ahụ. One reason bụ na ahịhịa eji akụzi ahịhịa adọpụta tilimile zoro ma ma akụziri ka ọgwụ nke anyị ji ele ibe. Na nke a nkụziri gị bụ ọ bụrụ na iritego poison, you can call him on phone. So then ma nke a nkụziri kịta bụ na ịmalitezi ọzọ ndị litere elite jee n'ibe dibịa zọọ unu na dibịa ịma mbụ ọnụ ọgbago ka eji eme ya maka ndị litegoro elite. Then ibe nchọrọ ịkụzi kịta bụ maka ndị nnebe ma ọ bụ nna m nwụrụ. Agwara m unu na ogbugbu egburu nne m n'ike mere m njebe ijebe ndị mmụọ mara ebe dị iche iche. I fought for my mother. If you get me along, I won't be in the yard. James, please help me now. Send her number. Oh. Well, what is it? I want you to fight for your father, fight for your brother, fight for your sister, fight for your mother, fight for your father. If you know that your father died, if you know that your mother have died and you want to fight for her, I will tell you what to do. For your mother or your father or your brother and your sister to rise and fight whosoever that is responsible for his or her death. I'm not seeing you again. What's happened? I will tell you what to do. You can press maybe you can end your own life, then you come again. Or you go to my page. Should I call the number? Call. Okay. This is number 08036957876. This Ogba-afa, can you na-etinyeziri your number? Is not mighty number. Can you na-etinyeziri your number? Remove that your number. Onye bụ nwa abụ na-etinye nọmba Thunder ga-agbagbuo gị gị na nna gị. It's not his number. Ebe ọ bụ na nkụzi a na-akụzi adịrọ gị mma. Nkụzi na-akụzi adịrọzi gị mma ka ị na-etinye nọmba ya. Ọ bụ na ijiri nọmba m iche m tinye nọmba m na ị ga-akwụrụ nwa ibe a na-akọwa ka ogide si na azụ na ndị mmadụ ego. No good na. May God forgive me maka ihe mkpọrọ gị gbaalụ n'iwe. Biko agwara m gị ibe a gị jebe ebe dị ibe ọ dị bede gị nwa gị ji aka gị meli onwe gị. Ọ bụze na ịma mmenwu ya na onwe na gị ijekwuzie dibịa gị ile egbe a na-efe mighty play this video kọwara aka mmelụ gị. Maka ụfọdụ n'obodo oyibo, ụfọdụ na Lagos, ọ bụrụ ibu na ị ga-abịanwu Nteje. Onye na-aza Naịjirịa chọzi ịbịa Nteje. Amaghị m ihe onye a ji na-etinye nọmba ya. Afterlife. Biko. Onye a na-asị ka ezi ihe onye a na-etinyere ya nọmba. Kedu ahụ onye a tinye nọmba? My Monty Mighty Ogba-afa. Biko, na-ege ntị. After this live, I'm gonna make delete. Number ọ bụla ịfụ na-abụrụ 08036957876 ọ bụkwa nọmba m. Maka na m mana m emepegolu m ndị dibịa ọfịs. Emepegolu m ndị mmadụ ọfịs ọ ga-eji wele nri. They talk. So, the number bụ 08036957876. 08036957876 bụ nọmba m. Nọmba ọzọ epetakwalị ịmara ọgwara na-egbu gị. Mmazi ọnya ka m bịagodo.
so ife nchọ ikwu bụ jee ebe ahụ enyiri mma gị maọbụ ebe enyiri mba maọbụ onye ebe enyiri onye nke gị dibịa ga-alụkwa gị back to sender. Ndị dibịa kwunu elesizi na m na-mebizili ụlọ ọrụ ịmara na egbuo nwanne gị n'ike na enwere dibịa nwere pawa ga-emenwu back to sender. Enwere m ya original. Agbalị m unu. Hello? Mondo, get the number. Tia, madam, no, not get you the right number now. Oh, Tia, another number. No, number. Tia, just the Asian come now. You be number. Oh, I want to know money. I want you. Hello? I want to know on this scam. Oh. Okay, was it a person? It's not. Listen. Mba, yeah, delete it. Delete. Mba, just delete it. Maka ndị mmadụ ị na-ege nsogbu. This no number game ka get here. Just once the life we had each year or this na account gị na each year the video. Just share the ban account so na nwezi ike mgbe ọbụla ịchọ ịlụtakwa ihe nkuzi ijegwe dị epipụta. Mama is it's Monday, you know. It's Monday, I know. Yeah, Monday like that. If I go come on. No, but yeah, but you I go. You will go. Yeah, but I will go na who of no. Now, if I'm not going to if I'm not do room mado, you are something years in the media bam. Man walk what? Ebulu na mulika. Na fancha nyara we me ba man di si afsa ndem ande bunde fancha nya musigo. Maka mmebi go. Hello? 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 Can you call me back in the next 5 minutes? I'm going to be on. So, while in no gum general baby ganjo, Mamma Medi. Mr. Natalia will up and jumbo at the chap. We are taking that while they make a turn back to sender. Or what won't even the simple. Be the galopally call back to sender. Macana open with leader, I open with the pastor. Pastor will the power. Ibe belle, even melon one neggy and actually long have melia. Didn't will the power. Even a more well. Even open Emily give me value and actually long Emilia. One full alligator pepper. Yes, one full alligator pepper. One full alligator pepper. Then, give a mistake back to send down. Give a charge everywhere you make it back to send them. Makama, Baron, even back to send them. No name ready. Before I was already back to send down. In my living game, he took one again like a job. Mamma is in a teen bunket. Oyo bana ezugo ori ka ke malive. Oyo bana ezugo ori ka ke malive. Hello? Oyo bana ezugo ori o ka ke malive. Oyo to ibu gi ka ke malive. Oyo to ligoro gi assassin o ka ke malive. Maka no yipura ibulu mutu gi puwa ba track ma go gi malem bi japa malem bi japa. Malem bi je ni maliki isi ajana. Malem bi je no la. Nyap no yo bana bulo onye nke go yo bana bulo onye nke gi akara adu kenye ke
mana tọnda ga-agbagbu ndị dibịa na-ekeli mmadụ onye bagburu. Ike onye isi ekara aka onye gbu n'ike isi ekara aka nke bụ dibịa weje Kenya na ị ga-ekenwu ya. Onye ahụ isi ekara aka gbuo onye agbuli ogbuo nke bụ dibịa. Ndị dibịa gburu mmadụ na nkịtị bancha niile nwụsịrị anwụ. James, thank you. Anyị nwere ike igbu mmadụ. Amara m oge eji egbu mmadụ. Kama na ịbịa ka imegide onye nna alụlụ ma imegide onye ga-abịa m ị ga-egbu ya. Igbe alụsị alụsị were aka ji akpa eje ekpe alụsị ma nke bụ eziokwu. Ọ mara ya aka dị ọcha. Asị n'ezi ọ bụ na onye abụ chọrọ gị ya na alụsị eme. Asị na the call no disturb ha. No disturb m. No disturb ha when we hear. Okay. Onye mere gị ibe na nkịtị mgbe nsị gị agbalị gị ọgụ. Nya bụ n'ime na-ekwu bụ na igbuo mmadụ bụ abịa ka m etikele gị onye igburu ka ọ dị abịa n'ọgụ. Mmekọrọ mmadụ rụrụ gị ego ara iweta. Ha na-ebutere m ego ebe a ka m wee gbuo mmadụ gwara m amara anya ya. So many people mara maka ya. Ibe anyị na-eme bụ ịzọ ndụ ka anyị na-azọ na-ebi ike. Ị ga-edozielu ya ụzọ anyị abụrụ Chukwu. Mana with the power of God na our ancestors, ị ga-enwedịrị nnekwu relief na ịbịa nịchatala anyị. Ana m anyarị ọbụla esi. Onye ka m ji mara maka gbasara ihe gbasara amụnsu na amụnsu na-eji na-abụ problem mmadụ. Amụnsu na mmadụ mkpata ego. Ife ị ga-eji mmanụ amụnsu na-eji mmanụ mkpata ego bụ ijesi obodo Igbo nata ime amala kesie ego ị na-awụnye eji na nwere ka ịkpata kọbọ ọzọ. Abụ njọ ndị mmadụ. Mmadụ onye abụrụ mmadụ ụfọdụ abụlasị obodo Igbo nata ma nwanye mmadụ ego. Ha kpọbụ ya ugwu ego kpọbụ ya na ọ dị nkele ka na ọ dị ntịrịba. Tikwa ntịrịba ma gị mekee nka. Abịanụ m ka nsi abịa. Ndị na-akpụ mgbe nsọ awụrụ m akpọba m. Ị masị ibe ị ga-eme? Unu mara ibe a na-akpọ ugili. Unu mara ukwu osisi na-amị ugili na-amị draw soup. Ukwu osisi a na-akpọ agbọnọ. Egbutekwana nke dị n'ime ọbịa. Egbutekwana ukwu ugili. Egbutekwana nke dị n'ime ọbịa. Asịrị gị gbute osisi ọzọ na ugili. Ugili. Mana any mkpọrọgwụ any osisi ọbụla kwuchiri ezi can serve. But best ga-enwe reaction ga-eme ozigbo ozigbo bụ ugili. Agwa m na anyị jere ọgụ ndị mmụọ. Anyị gwara ha nweze mgba nweze bụ Chukwu. Anyị gbasịrị mgba nwude anyị ji ogwara tọwarata. Ya ga-akpọ AAA. Denu ugili akwụchi dị n'akụkụ ụzọ. Ọ ya dị n'akụkụ ụzọ ebe ezi si aga dị n'akụkụ ụzọ. Ịkọ ọtụwa mkpọrọgwụ ya. Gbujibu mkpọrọgwụ ya. Mkpọrọgwụ ya ga-apụta n'ogologo ụzọ. Igbujie mkpọrọgwụ ya ahụ ijedebe ya ọkpọọ nkụ. Ọ kpọzie nkụ ị na-ewu ite isu ihe n'ebe ị na-ewu ite. Ole ji enwe obute ọkụ. Dibe n'ini mma gị ma dibe n'ini mpa gị. Dibe ọ bụ na enyiri onye nke gị. Gwuye ana obere n'isi ya. Igwuye ana ife ga-adị ka 4 inches is okay or 6 inches. Igwuye ana itinye obute ọkụ ahụ. Nkwụ abụ ukwu mkpọrọgwụ gbasiri ezi ahụ tinye kpochie ya. Di anwụrụ kwulara ozigbo sị abụ na mmadụ anọwo 20 years na ala ini. O kwulara ozigbo ahụ mmadụ ebinye. Ife ọbụla dibịa mesịrị gị. Ọjọọ ọgwụ. Mmadụ ebulu ọkụ achọba onye bulie. Oge egbusi kabara ogbuwe egbu ma ya rana n'ara. Sọsọ onye ọ ga-ara bụ onye aka na-adịrị ya. Ife nna gwu nta bụ ife mmụọ bụ maịtị mma. Iwu na-ewu onye nke gị nwụrụ anwa bụrụ na si igbuli egbu nọ n'ọmụzụ ụwa ya. Iwu na-ewu ya bụ n'ọmụzụ akara aka n'ọmụzụ ụwa ya. Nya bụ iwu na-ewu ya. Ibe na-ewu ya bụ n'ọmụzụ akara aka ya. Unu afụnugo ebe a na-akwa onye 8 years nwụrụ ọnwụ chi ya. Onye 8 years nwụrụ ọnwụ chi ya ije ebe a na-akwụ ya na-enwe ahụle. And enwere ike ụmụaka ya akpa ebutesi ego na-ele ire cooling vine na-akalị ya.
na-ata chicken na-egbu evi na-egbu ọkụkọ unu mara onye kwala ozu last iwule ewu ka o sikwa ozu na-enwele ya nwele na-ele ive mbọsị abụọ ya bụ nwụla nwa agbagute na-enwe anwụ na-akpali egwu a na-ebere akwa mana mmadụ lugoro 150 years ewewela akụnsi bịa tigbuo ya maọbụ wee nwa accident maọbụ ive ike wee mee ya amaka ide nka sọrọ ya ka a na-akwụ ya na-eli ya na-ebe akwa agwọ na-ebe abụrụ na ọma nwa anwụ agwọ na-ebe abụrụ na ọ karọ nka ọ karị nka mana agwọ na-ebe bụ na ive ike emele ụwa nwa jefu onye nwere accident oche mmadụ lugo 90 years igbo mụchiri nwa aka ugbo ya ọwa nwụrụ a na-akwụ ya na-eli ala nke bụ nwa ya na-eli ala na nne gị nwere ọnwụ ike ndị abịara n'ụlọ gbagbuo nnebe tigbuo nnebe a na-akwabe na-eli alele mana fụ na onye lụrụ 50 years for example anyị mana ọnwụ 50 years amakabara ma ọ bụrụ na ọ kala arụrụ nne na ngwa ụmụaka ya na ọbụghị mmadụ gburu ya na ibe na chi ekwute anyị ọ bụrụkwa ife o mete ụmụaka na-akwụ ya o nwere iri obi esiri ike obi siri ike ma papa agbalịba na mmadụ egburu ya na chi ekwu na ebe ọ ga-anọ ụmụaka na-akwụ ebe na-enwe anwụle fa gị na-eme isi ya Yes, Ekene Peter, that in Teja, Anambra State is the address. Fa na-akwụ ya fa na-enwe anwụle a ga-asị gị ngịrapụ onye nwụrụ ahụ ụla ka na alụ ọnwụ ntụ your father or your mother or your brother or your sister will be angry for you if you do not fight for him or her. Because I know I fought for my mother. Because no one ordered tata. But no to nebu yele. Mama mother joka. Mana nezi ezunu ndi akaba de nyake mala ka ogesibe. Mana ji fa drama. Mbosi onwuru I was either 19 years or 20 or 21 years. One am no ga dey otu a. James, give number, please. Maka na ọkụkụ buli egbo buli isi nnọọ ka ụmụ adịghị evu oko mana dị ava draw chuu mesisi na agụnye nwa ogbenye enu. James, give the number. Okay. You know? So now akili adịrọ mma na ife a mgba you wake up your mother or your father no na grave. Thanks. No na nini aje no lego. Then only obia no una wono enwula una abi uwo ọzọ una wono enwula una agbara ụmụaka ya ọgụ nna ndị gburu mmadụ na-egbusi mmadụ kechi ya n'anya ọ ga-abịa ọzọ ụwa ọ ga-anọzere ụmụaka ya ọgụ nne gị ma nna gị nọ naanị eze ibi ka na fakọrọ ime ihe. Let's continue repeat the conversation in your before, but as in no queen we repeat. Okay, me we brief. That's not just mission we brief. So now, if na ba, njo iku just mu no if na tanga akuzi. Mana the third one no go even 83 points in the trade. I be adon ka me save the comment. Ko won ke ndi dey ko leave. Mana nke won gbale ke keta. Na e kan ya. The banana poison. Poison ke dey tell nna. Ana agbozi egbe na-egbozi ma na-atọzi nke ọ na no poison tie amaka inwe ego ife na-eme anyị bụ ndị mmadụ ndị ọgaranya bụ nwere ara mpụ ọgwụ egbe ọgwụchawo. Just telling you, I will repeat the teaching. I should repeat it. Don't I will repeat it briefly. I will talk about it briefly. You know, and what's the key? Maka ife later. O nwere ezigbo ọyị m bụ nwanne m poison nke etilia onye mmanụ nwa ntete achọrọ m ekpo ya afa na ọ dị pemfụ owute mbe nna aja gbavi ya ọgwụ ebe dị iche fọ ama ebe na-eme ọmụgbuo ya onye obodo ji wee bili
ama alele even dị na-akụzi ife a bụ ka iji dị ewute iwu nka ga-emesikwu mbọsị ndị na-emele mmesi emu gbakwuo unu ife ọ ga-abụ nwanne gị lite poizin izu onye ozigbo mma gbakwuo ya mana ka na-eje ife na-aba nkụzi unu ga-aba unu uru ife njisi unu ọ ga-abala unu na eme test wee dị sure ọkụ abụ data ọbụta ọkụ abụ iti na wee kpochie ya in few minutes ọdanụa mana ọkụ ahụ bụ na arụ onye mere nne gị ma nna gị kwa na-acha low my voice. Low my voice. Okay. So, Nepoku, James, give Ifeanyi number, please. So, Nepoku Dajosia. Na arụ ya afụ dị n'alụ ibe mele nwanne gị ọkwa ọdanacha. Ọrụ ka onwe ezumike. Ọkụ afụ ka nwanne gị afụ enyi leni n'ụlọ ahụ ga-eji wa afụ ụzọ wa chọrọ ibe mele ya. Try and see. Oh, Bolike, take a months. Yes, Frank is the number. Yes, Makano weak in spirit. We have weak people. All people are weak in spirit. Oh, no, you got people. Obasra go zibo. No, got weak in spirit. Oh, Bolike, Imaziania. Or take years before Bianabo. Maka na iwu na onye ọbụla gburu onye nke gị ga-akaba arụ kee nye eke dịchọ na obi ntero so na ije mesịa back to sender ya eme ije imezi nke a mgba gị sinye ogbụta ọkwa ahụ ole jie ndị nkụzi aga-abakasịrị uru bụ ndị nwanne baka nwara si n'oge ọgwa ma ọ bụ na mmadụ gbulie ma ọ bụ na ife ilu mmadụ gbulie ọ bụ na ọ bụrụ mmadụ gburu nwanne gị ma nwanna gị ma nwanne gị ma nna gị ime enyo nwere ife ọ ga-eme ọ bụ na ọnwụ chika ọnwụ ma ọ bụ bụkwele ibe o metere maka anyị bụ ndị mmadụ mgbe ụfọdụ bụ ya anyị na-emete ibe gburu anyị okwu dịkwa izi ndị na-agụ egwu na-atara anyị ka ezi nke anyị tọrọ atọ ndị na-agụ egwu na-atara onye abụọ ndị na-ete egwu tikete bụ nwa mmiri Oh, yeah, Wakina, but just wait, go finish your day. Okay, hello. Oh, my son, Daniel. I don't know what's up. Okay. What was I for that? So, can I say I could pay money? Okay. So na marapunu, na nema de jugo aba. Anja bunde shitam. If I want to kita, oba in the pool. Oh, listen, repeat every uncle. I want to repeat myself. Eventually, who basalo poison. If you get me, he got a little poison. Oh, my mighty. If one more watch a man again, man. I'll put him a command on me. Mamma, you will be given. Mana mu nwale o dem na akpele mana o maka o da n'ike hello mighty thunder mighty thunder so iweta ọkụkọ Easter. Every Easter na devil ya. Omo ni na-ewusi ọkụ 10, omo na-ewusi 20. Maka na do sigolo gị nsị ga-egi Easter. Omo go ndị ga-eji poison bụ Easter, omo go ndị ga-eji poison bụ na December. Mụ na gị.
Oh, the number we have, he fine. Oh, WhatsApp number ya we have. Okay. Because of na na-eje okechọ nri nne kechọ na eje ebuli ibu mana onye ibele okechọ mbịa ma mgbukwa ibu osikike ife oje na okechọ ndị te poison maka na o jiri poison na-abịa na okechọ na-abịa obutere gị na ndị ọ ga-atọ ya niile wee atụsa ndị tụsa so no either na o chere gị na bịa palọ ọ na o chere gị bịa bịa ọgwụ oke ala egburu na-egbu mmadụ maka na mmadụ enwero eke ọkụkọ nke mmadụ na-enwe nri ile ọ ga-adịrị eto mgboli abụọ ọ ga-adịrị eto intestine gbuo ego ozigbo nwụrụ mana asọkwa gị ili ọgwụ oke so na ebe ihe eme ife aka na-akpọ nri ọkụkọ iyewo igburu akwụkwọ na akpịlị ebe a ka ọ na-adị ịdọpụta ya ịmapọdụ ya na-arụ aja James nye Antonia nọmba o igbugide ọkụkọ gbuo ọkụkọ 7 James nwatara ya akwanye ụgwọ James akwanye gị ụgwọ agwara m unu na m na-enyere n'ego give ewe m na-emere unu bụ ịkụziri unu ya ka unu sogburu ndụ unu azọba ego m na-enye unu bụ ịbịa edoziele gị ụzọ gị adị mma edoziele gị ụzọ ya owe adị open inwebe ego aka gị ego na-enye mmadụ nwere ụlọ ọ ga-aba ha sị na ha ga-ewepụ ihe anọ na ya n'ime ya mba ịmawepụ ya otu ọ dị kịta ma ibu mgbugbu ọsị ya anya bụrụ nsị dị n'ime ya ọsị ya bụ ihe ọbụla dị n'ime ya ya ka ihe ekọta itu ya arụ aja o wee luo 7 olu ime ya ọkụkụ 6 ọ ya wọkụ ọkwa ime ọkụkụ 5 ọ ya wọkụ ime ya ọkụkụ 10 ọ ma wọkụkwa 7 maka gịnị agadi nwa na gị ọda ndị ada na-asa ọgwụ ebe ọ bụ n'ụkpọ ọnụ nke ị na-eme nsị taa agadi nwa na bọ ndị ada na-asa ọgwụ ebe ọ bụ n'ụkpọ ọnụ ya maka abajọ ka mmadụ ị na-achụ ego na-achọ ego esiwarịla gị na mmadụ anachọkwa esigbo onye gbu gị na nsị nri ọkụkọ Igbo ka ọ ga-eyuzu ma ọkụkọ agịrịgị mana were ọkụkọ Igbo dịka ọkụkọ Igbo ka m ji malụ ọ na-achọ otu esi onye gbu gị na nsị mana ọkụkọ bụ ọkụkọ o maka ọkụkọ agịrịgị na-enwe ya mana ọkụkọ Igbo ka m ji malụ mana ọkụkọ ọbụla ka nsa ọkụkọ ọbụla nwere onunu nri ma olizili nri ma oliri nri obodo na nwere nri dị n'ime dị onunu nri ya ibe na-alụ ụlọ bụ ebe ahụ data elili ya nwa ya bịa na-alụ ọrụ ya bụ nri ọkụkọ denu ị na-atụkwa dị na radio oluzi 7 iweta frying pan or head pan eji ndị mmadụ akwụkwọ nkiri messenger serve message itinye na ọ sị ị ga-eyuzu ọkụkọ ọbụla since ọkụkọ Igbo adọrọ na Dubai and use ọkụkọ since you get the thing. You can use agric so it is here na frying pan n'ụlọ obodo oyibo ihe emenwu ya you got aligoto pepper one but aligoto pepper you can put as many as you like but put one can serve atọpekwana ya atọpe ihe gote nke a na-atọpere atọpe itinye ya frying pan wele gas ya anya ife ma masị ya anya ya ma ọ bụrụ na ebe ya use nkụ ya sizie ya ọ dị ka powder iweta chili ya ịma ka a na-akpele gị 7 pam 7 maka niile gị pam itinye gị lacha anya ọ na-egburu mmadụ tinye niile gị kama ya lezi ile ibe o sede for the day maka for the next days ọ dị mma ite niile gị ahụ nke bụzi lacha anya te nke a na-akpele gị my brother ihe ọbụla bụ nsị ga-egbu gị iri ara dịtịrị na ọbịa na-akpele gị ofu ukwe gị ịgbapụ ya ejibona na ka ife ebe na ilili ya ọgụnwụ ndị na nne nwere ike ịkpụ ụta anụbapụ n'ọnụ ohu kwuru ha gị kpọpụta ya n'ebe ga-egbu gị ebe ahụ ịgbọpụta ya ịmanụ na onye ahụ chere gị poison n'ibe James sendere iwu anyanwụ Amaka nọmba o nwere ike ime gị ka ọkpụkpụ o
o nwere ike ịdụọ gị ka ọkpụkpụ afọ ọsụkwara ka ine onye nwụrụgokwa mana onwere ebe ga-eme ka ọ gafere ga akpịlị. It must choke you. Ichoku agwasazubi oge gadolili ka agado na akpịlị gbọpụta ya. Save nka. I want to repeat it 1 second. Tinye na start. Save nka. Save again. I can remove the video. Ka m kwuo nke m etinye na statu. Can repeat by myself. Totally money only ọkụkọ. Only ọkụkọ. Ọkụkọ iwepụta only ya. Ị na-amapado na arụ aja. Till 7. Anwụ ga-adara ya ọkpọ nkwụ. Ito ihe kwenye dị ọ dị ya n'ọnụ ka ọ wepụ gị ihe. Tinye alligator pepper, 1 alligator pepper. Then ọgbalịsịa ọkụ abụọ n'anya. Chile ya. Maka ya n'ile gị 7. Maka na akpịlị gị 7. Ọnwere poison ị ga-edete nwere n'ụwa. Olesizi ma nwere ibe imete. Olesizi ma nwere onye ị chọrọ igbu onwe gị. Ọ bụrụ na ị na-atọrọ mmadụ nsị, ọ bụrụ na ị na-enye mmadụ poison aka ịkwana ya. Maka na ịbụ na mmadụ poison bụ aka ya nke ya ma nlụzụkwa ọrụ. Onye Sweden leta ka o pike kọl ga ọ ya nwa ka ị na-akpọ. Ị na-enye mmadụ poison wee ma aka ya na nke gị. Ka ị protect ya ogoje tiziele mmadụ nke ga ma nlụzi ọrụ. Onye si, can somebody market for you? Market. As in, I don't know, you know. So, no ya bibi get no one na onwe gị from poison. Save zenka. So, even the wakolu ni ebe abụ. Ka m kwụ na mbụ before ndị batala ọfụ. Ọgwụ abịa na-egbele ewu adọbala ewu nwa mmiri ya ọhụrụ. Hello? Thunder na-ekwu amaghị thunder. Nke a bụ WhatsApp number. Nke a bụ my WhatsApp number. Tapụ anya egwu m ozugbo. But you make an life famous. Okay. So na onye sweet na azago gị. Onye Germany kpọchie m azụ ọzọ. So even the sick and wele ebe a bidogodo bụ ka izogodo ndụ. Rapụ na ego n'ọkwanye dị n'akpata ego. Nyapụ mmiri avụ na-egbele ewu. Tinye ọgwụ dọbala ewu nwanyị ọhụrụ. Mana ọkụkọ na-abịa anwụ ya. Onwere ibe ọyịm ọkụkọ. Maka na ọkụkọ nwere eke ọkụkọ nwere eke. Hello? Hello? Ọkụkọ nwere eke. Asịrị m unu ọ bụrụgodu pin ka ihe iji tinye na bred ma na nri tili ọkụkọ fọsụ ọkụkọ n'onye o wee gburu ya ọ mụ na-ekwu agbana oyibo ka o nwere ife ọ ga-eme ọkụkọ because na ewu avụ na-egbelu mmiri ababalị na ọkụkọ na-abịa anwụ mmiri amụ nwere egburu ọkụkọ si imetụ ukele ya ewu nwa ọkụkọ mmadụ olesi ma igbe ọkụ pịa gbuo ya mụrụ iji ọkụ kwado ibe mụrụ iji ọkụ si mụrụ iji ọkụ mee ibe ọbụla lie olili mana ọ bụrụ ka igbe ọgụ dewere ọkụkọ nwere ibe ọ ga-eme ọkụkọ. No, ọ sị ya na ị ga-etinye ya na your drink. Ị ga-eji rezọ maakị onwe gị na neck like this, maakị ya na tongue gị. Understand? So itinyezie ya ite ya na not put it inside your drink. Okay? Just put ya na your tongue like this. Ijiri your finger scratch your tongue now. Yes. Scratch so that the thing ga-aba n'ime tongue gị and the thing ga-abakwa ebe anyị makịrị yourself. Yes, ịma mmenwu onwe gị. Nwunye gị nwere gị ka gị nwanne gị nwere gị ka gị ọmaka na ile 7 maka na akpịlị 7
Yes, there's a blood because it's blood capital. Just see what does it mean? Pam, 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 with 7. The blood after it's here in the Oh, yes, you can share your phone when you are teaching. They are disturbing us. Mba, I want to go outside. This is Maya. I want to go get me. We go up and be lily. I want to go get me. Man, he man go to the poison. It's still on working. He man always is true. Go where man. Yes. I'm yes. I'll be pausing again if we're going. Ebu so many ndị obodo oyibo maka ebe a. Kpọọ ya normal call. Kpọọ ya normal call ka ọ ghọta inekwa. I don't understand what you are saying here. Isi na ka o mere gị, as in isi, please, can somebody help me and market for me? As in how? I don't understand. Okwu dịrị gị maka nna gwa okwu dịrị me onwe gị explain. Bye. I was up no more there. Yes, Stanley, ọ nọmba ya, ịkpọ ya and his WhatsApp number na. Ịkpọ ị ga-enweta ya na WhatsApp and normal call. Okay. Can you help me market for me? Ị ga-akpọ m ka mmadụ bi na-ekwu. Ị ga-akpọ m ọ bụrụ na aja ka ị chọ ka nlele na nwere ibe abi na chọ ka nlele. Igwe nlele na no followers. Then Chukwu ekeke ọkụkọ na mmadụ ezuru igbu ọkụkọ. Kete, olesi m gbule n'ike. Ịta ọnụ ọkụkọ ibe ọbụla sọlụ ya, ịsọ gị bete, ibe nwe ji eme poison edo 2000. Ọ gwana m ụkpala, kelekele na ekelekele. Amaghị akpara ụnụ iwe ji eme poison na-egbu mmadụ, na-amajụ ka mma ụwa. Mana anyị maalụ mmalụ njọ, mana ejiri eme njọ. Maka m bido dibe na m kwuru, jụrụ m si onwere onye nna m gburu mgbe na-emedibe asị m mba. Yes, ọ sị gị maka ya 7 times. Yes, 7 times. Your tongue and your bullet. Yes. You know? So, ọkụkọ. Ibe ọbụla sọ gị gba ọnụ ọgwụ. The ọnụ ọkụkọ tọnụ ahụ ti bread tinye na nri ọgwụli ole jempe ya. Onye yọrọ ọkụkọ ọya. Maka na data ni debe itili ko we gbu ọkụ. They are gonna help ọkụkọ. This number need to stop. Hello? I understand. Yeah. Please, can you call me back? Whatever I was explaining to you after the video, you call me back after the live. So please, cause it's okay. Yes. Because I am kita manzamuri. Come on, after this live, and when about more than so in the next 2 hours, so if I'm from now till 1 o'clock, I will answer you. 2 o'clock, I will answer you. From what so even so, give well or even so, give me a cook no wa. The belly or cooked on 1 million. Devil on we also thought Lily a bit of it. Devil on we for Christ's sake. Oh, you move up. Because number ọbụla ị ga-apịlị na-abụrụ 08036957876 ọ bụkwa nọmba m o maka anyị bụ ndị mmadụ na-echi ntịrị nne now you fall victim ije na ndị scam ba bulu ego gị nọmba ọbụla ị fụrụ na-abụrụ 08036957876 ịmara bụrụ nọmba m I'm a mistake. Now, if I'm going to post, I'm going to number. No, no, if I'm going to edit here, pitch up number. One from them want a banner. I want more even did even a cover. Now I have number. I can't more among who. Touch your number. I hear your number 08036957876. Oh, you have number 08036957876. 7876 ngara bụza m ga-agbalụ ka I'm on gonna 10 minutes and bịa ndaja and I'm not going to agwa m ya bụ ogidi ga keta asịrị ya
Make it bold. Make it called the bold. This is yes, like money there. Ntaja, Yakita, you go. What the fuck? Come. I think I'll do that. Money here. No. Good gone. One, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. About 10,000. 5,000. 1, 2, 3, 4, 5. Talk, you go talk. Don't be no new. Wrap one out. Huh? Well, I got Kotovo, Kotovo, Pigeon, Kotovo, Banicho, Village. Obagwa vele kuto nya kan jagbo ya kan jason do this shit you have number because mu igbo nwere efusio the resident titan I don't fear yourself. Wanna cha white. hora kata wala choro dia na mo choro Just not cha white. wala choro kata I'll show a bit. I want maka ngo si dia bra How can you see they are bold? I don't in the boat I believe you are bold. I want my camera ya kota kwa 080 They're quite small. huh? You're writing is small. Okay, get your number more there. I don't see the number. Oh yeah, there's a beer there. We want to then you can look kuma living in and you work here. Obviously, I'm like Coco. Obviously, I'm like Zad. Okay, for a reason. When I'm up to Weaver, two money go to work here. And the two of Kelly are Mogoluna. Negative, Monsieur, and when the chocolate layer, no one either a coconut, no either only your coconut. I don't see a dog, but go. I don't really know whether the local one will be on an here, a cocoa. As far as a cocoa, only the other dog could have Modo game can even say to walk on a idea more poison. Then I got a pepper. Of course, I don't go to Jivelle. I can't understand us a way open upon here. 7 o'clock. Only up got 7 or Sarah 1. It won't say Mark and 7 not Belgium. I'm pinning the number. I'm pinning the number. Okay. Abanirui, because I don't want to master of it because I can't leave the starting. Then, finally, in my liver, not the name of Bago. You were telling me about live here, you poison, one boy. And that's a good cow. And I can't give that will protect you, no poison will affect you. So, my question repeat here. Even Okonya one never won. Open one again, and a magan, one pagan. You immigrate to this issue. Maybe back to sender, mana omori effect.
ịmakwala na o nwere onye ga-egbu nne gị ma ogbuo nna gị ije tụọ anya n'alụsị dị pọwafụ o jide onye abụgbulie ike ọbụla ya bụliri ọka amụnsu ekpere ikpe na mmụọ ekpegide ikpe ọsetụlụ alụsị asa anachi ya azụ mana emetụzi back to sender or before you back to sender ugili ugwu osisi a na-akpọ ugwu ugili gbachili ụzọ any tree can serve but usually ugwu ugili unu mala ibe dị serious soup agbụnọ a na-akpụ ya agbụnọ osisi na-amị agbụnọ nke kwu n'ụzọ tọsọgbu na ọ gwara akụkọ ọbịa ụzọ adịla ọnwụ ya dị na ọgbachie ezi mkpọrọgwụ nke pụtara n'ogologo ụzọ esi aga bịa jee n'ukwu ugili agbujipụ ya edonye tinye enu jee bụ ndị gbujipụ ya no matter how big or no matter how small ọ dị debezi ọkpọ nkụ isunye ya n'ọkụ ma ịchọ isi ibe dịchọ na ọ chara obodo ọkụ ọfụma afọ siri ibe jee n'ebe enyi nne gị ma ọ bụ enyi nna ma ọ bụ enyi nwanne gị ọ bụ na ị na ebe enyi ka dị gwuye ana anyị fit ịchọ iwu igwu ana ebe gara ka akụpa from ebe a kịta ta ebe a isi oke ọ from ebe a kịta ta ebe a igwe da na ifanye dị osisi iberie dị osisi kpochie ya aja onye avụ mele ibe avụ ọkwụ akalịa ya arụ etozi alụsị ma mee back to sender ojide ya ana m back to sender onye ọbụla aka dị n'ibe mele nwanne gị ma onye mele gị osobi ya mana ọ bụkwa na ọ bụrụ mmadụ gburu nne gị ma ọ bụrụ mmadụ gburu nna ma ọ bụrụ mmadụ gburu nwanne gị ime ihe ọ ga-awa ọkwụrụ m maka oge na-atụzi ya ka ibe mee ọ ya awa ọkwụrụ ọbụ onye ma na nne gị nwụrụ ọnwụ chi ya ma nna gị nwụrụ ọnwụ chi ya andị mmanụ na enwere ike onye gburu mma gị nwere ike ma egbu mba nwere ike nwa ịma mma onye mere ya onye bụ n'obodo na-ejozi bere ya anyhow so ekene m ka ọ ka dị ọgọ unu ya emele m bụ ichi ya disi vidio ka ọ gaa live ka ọ gaa viral ọ ibe anyị chọọ iso ndụ I'm happy so many ndị bịa akpọgo m ọkọta amara ya enna n'ihi ebute ego ọ dị njụrụ na mmadụ akpasị gị n'ọya akpa mmadụ ewere 2,000 gbọọ weta ụkpala weta obiloko weta obili igbo tiko ye chere gị na nlili iri ebe eze ọya ịmachukwa mgbaala gị wiledo chukwu maka ndị na-ekwuto dibịa na dibịa dị mkpa maka nnasị dibịa agọzi n'ọgwụ o nwere dibịa ekele ọ bụrụ ije ọgwụ ka ọ na-eje ọgwụ ka ọ na-achọ maka na ọgwụ bara ulu ọ bụrụ ọgwụ ka ọgwụ ji ele mụ na-ekwu ọkpara nwa oyibo ka ọmụ na-akwa matụ na ntị abụọ ọmụ na-akwa mụ na-ekwu ka anyị kene unu maka ndị ga-apụ ọlele taa maka ndị nwere mitin ba ga-eje maka ndị nwere baba ga-eje kịta bụ almost 12 after 11 o nweta nzu ekwesị na dịka m gọọ na mbụ ekwuru m si na ọ ga-adịla unu mma eke oye abụ nkwa ebe dị mma ga-emere unu ọbara igbu unu onye abụgwụ ọhụrụ ya ibe dị mma ga-eme anyị na-ama mbụ ibe ike anyị na-ama mbụ azident anyị na-ama mbụ nke mmụọ na ya bụ nke mmadụ abasị ka ọ gbuo unu na ya bụgbuo onwe abasị na ọkọta ọrụ gị nsị nwere ike na-eyi nsị ya ma ọ ga-etiri gị na nri ikuku nsị abaa na roburu gị ụzọ nwụrụ ọzọ anyị ga-abịazi ife anyị ga-akụziri na mana nwayọọ ya na enwere ebe anụ bere stedi ị ga na-afụ m na laif ị ga na-afụ m na lain ọ dị na m je na mmiri ọ na m na-akwado alụsị m ọ na o nwere ọrụ nje elu ga na-afụchara mana m ji okechọn mana nkụzi m bụ once in a while na ma na-achọrọ ọrụ ma na-achọrọ pasenja abụrụ m ọsọ ọchọ pasenja onye megide dibịa iru dibịa wee mechiri ma ọ badụ na-agụgba narị ya akwazi na akwa bulu nke lụtara alụta akwazi na us of things ka mmadụ niile believe te bịa n'ala mba you can never reign forever o nwere mgbe ị na-ewu
mesịrị ndị machọpụta na iri na-eme adịrọrị agbazịarị gị ọsọ ịkọwazi akụkọ dị iche iche ka ịwere cheta mkpụrụ obi ndị mmadụ. Ụfọdụ sị na ha nwesịrị emi na ọ dọsịrị alụsị nwere ndị gbasịrị ọsọ kwụọ ụgwọ pụsị na alụsị gị abụ ọ nwere iwu uche gị na-agba ka ọ gwazi gị na ọ dị ozi ile alụsị butere na ihe ngwa na ọ nago ya bụ ebe anyị na-ekwu okwu ka anyị jikọọ n'onwe anyị ọnụ anyị bụ ndị dibịa ka anyị zọọ ọnụ ndụ ndị pastọ na-azọ na-ede nkebe dibịa na-azọkwa na-ede nkebe ofu ife ka anyị ncha niile bụ nwanne ka anyị ncha niile bụ ife ọbụla Chukwu kele nwere Chukwu kele ka ọ lụa ma mgbele Chukwu kele Chukwu nwere mgbele na-alụ o nwere ife dị na mgbele na-alụ ya bụ isi ya highest ọgwụ for ọbara nta highest ọgwụ for catarrh and cough so na Chukwu dịrị ikeri nne ana nwere esi na ngị kasị agba ọnụ ngị kasị nwe pawa Chukwu kwanye ọkụ gị nwa ị na ya bụ ọnwụ Igbo bụ kalị ekene mụ na Igbo bụ Igbo ya mara unu mma ebidokwa na ọgbọ egwusi na ọgbọ ka anyị onekwa na-adụ mma eke dụnụ mmụọ ya dụnụ mmadụ dụnụ makwa na abalị Igbo na onye abịa egbu ọ na-ekwu ya mara unu mma share this video ka ọ gaa viral kọwa dị nwoke mma dị nwaanyị mma ekene mụ ka gị ma ibe ntego welcome. Mine came out of a cotton. I come got a mile. I know him see one for them now. Jack Daniel. Get them look, we are in there. Get them look, I don't know him see you was in a good time. I don't mind, but I'm not bad. I like when I keep what I there. No, then the camera can be back. They will be so thank you for much. Organize it. I like him, but I'm not. Don't come. What was the other my melon? Oh, you never mother. He can go a bagano. Get your business, get video. And put us in the nag. Give Budida, Nebuto and Dida Nagog, can even boss. He came to the Bible school. Me preaching, one of preaching, he never. He never make how I like it. I would have been very. Who follow? Ndi Bialon Yabi Vomamel. Omele Mogo, God of Thunder, Melly and Kekalia. Or some can even children send what you know we were. You will go see AC or go tell them. Coffee on ya, of course, no free goes you down, no edge, you may even. Unut on down all Van Hallo. Now, not a malun. Adam and the Yadene Yaji. I know the Zuzo mother or the more. And I approach you. I saw when I ain't Calais. I don't live there in his Simon. Only naked to be alive. I jaga. We have not got malone. I am a go for them to them mother on the Babaway. Gibonia Nakaron will go kiss each other when did not get ballet. I let you giddy. I want you get my level or get my level. Autocata auto, only vain. When only getting them so get go on. I'm according James Saga, Mamma. But I'm not doing it was no natural no other. All I had what to anything or talk one out one was so. That's a local. And I talk one hour. I could not do no more than my melon. It was not love. Even the my flag up is no. Progress, connection, fervor will visit your home, will visit your family. You shall reign. No wind shall come into your business. If any man get lugaka, I will move my to get so ye. The guy I go to far, tata, that's the get see what it match on ye. I tell you, Boko, the archer will talk, he receive a blessing. I get weary. Only cover 2 o'clock, only cover 4 o'clock, we'll go maybe. Or they, but I'm going to swing and $1.
nya bụ efi m njekọ igbo oge ejikwe n'ala ngozi unu mana igbo evi adịrị ezi che ndị ka igote evi 350,000 iwegote ofe mesịa 500,000 afọ ọ bụ na onye lisili nri kpasịrị ego mata ya kpụ dibia evi igbe dibia ya bụrụ edrọkwa izi ana ekpu eligo evi nwere sign ọfụ ofu ebu moto bịa nga bụ onye kpụtara evi onye nke ọzọ kpụtakwa evi and evi ọzọ ga-abịa mana mama mgbe evi ọzọ ahụ this month mbujele ọra alụsị m ojele me birthday m bụ 15th March next month na nkịtọ ka ibe jata anyị nwụrụ mbụsị ịtọ nwere ekwu dibịa mgba n'ihe mụrụta azụrị ọ bụrụ ihe mụrụta azụ ịkpọ mmaazị agwa gị okwu so next month bụ my birthday ibe kachasị gift ga-eme bụ ekpele iso m kene Chukwu then all my friends atros godo m ndị Great Mighty Thunder bụ ndị group m enwere m group WhatsApp ebe m na-enwe group prayer almost every day ma ha na-abatara na nkịtị ịchọ ịbata ya nke na Thunder ya abụọ aba anyị na mmanwụ gbasara na mmanwụ ike maka onye jiri ego anọrọ na mmanwụ enwere ego mara mmanwụ onye nwere ego mara ekwensu so ndị Great Mighty Thunder ama m na mbụsị ahụ na-atụ ọmazụ onye nwere gift ọ ga-enye m onye m gift a na-ajụrụ gift ajụ ozu na gadịrị ụlọ mma 15th March is the code anyị ga-eli olili maka na olili egbule ịbịa pụrụ obele ibe ebe ọ bụ ịnọlu nso ịbịa mbọsị ahụ a na-ata anụ iri na-enwele ya nwele na-ada mmanya ya bụ na ọ ga-adịrị ụlọ mma na eke ụlọ mma na ọya ụlọ mma na akwụkwọ ege nkwule ekene nwere were igbu n'okpukpu onwere ego nke okwusi na nwuchi ya dị dis video n'oge nkwe oge nyere anyị aka dị nna ekene nwere ha kpọrọ nkwen amakalịa ọmarịcha m aha leka mụ agbara nwa oyibo ka ọ mụ na-akwa mụ na-agwa arọ the right location bụ ebe ọbụla isi ịrụtara arụ Ọnịcha banye moto na-eje Ọkụzụ junction iru ara Ọkụzụ junction then ilitu si dara litu ego banye ọkara sị ebute gị na nke Mighty Thunder ọgwụ karịa ọgwụ enwego hụ Mighty na Nando Thunder na Nando ọ rapụrụ ava nna azaba ava nna m ọkụ unu na-avụ ọ ka ọ bụziara ava m ka o ji ele ive ntụzi anya alụsị ma ọ bụ kọọ ya ọgwụ ma ọ bụ mee ovu ive ọ bụ na ava m adọka mana ọ bụrụ ava na-azọ bụrụ jesi na amụrụ sistem na-agba o sistem ebido m dibịa ava kalịlị o nwere nzala avịa and avụrụ m ndị na-aza ava na-abụ ọmụzala ava ndị mmadụ zara ọkwa ndị dị maka na-enwomi mana emele enu emela na ọgwụ anyị karịrị ọgwụ na pọkala ọgwụ ọgbara ọra ka ya ọgwụ ka alụ bụla ijele ọgwụ ka alụ bụla otulu anyị alịbụla alụsị ọgwụ anyị abụgala alụsị amalụ unu mma irute Ọkụzụ nchọrọ isi ndị ọkara bute gị na nke Mighty Thunder na nke ọgwụ karịa ọgwụ na nteje maka na enwesikwara ejenti debesie mechin igwuru Thunder eburu gị jewe na ndọ ụmụ ndị basịrị n'ọnwa si na-egburu ejewe na ndọ balu ọbụna ọbụrụ ebe na-echọ ọbụna ọbụrụ iru m fanatabara chetaba azụ mana ịmara ụfọdụ ga-eje lụzie ike agụụ ịtọnụzi bak atenzie to dem mana ịmara emere enu emere ana ije ebe dibịa na-abụrụ ebe ịfọdụ wee jeve emesị ịba ya agwa ọkụrụ nna ask some native doctor in Nteje ongo some many people batala ebe a sị m na va na-achọ onye dị otu ndị ọkada du ive o nwere nwaba anyị a na-akpọ Uchenna na-eme ive mpụ abịago so mepụ abịago be m na na-achọrọ ya ndulu nwa be m si Nteje bulu mechin buje ndị abụọ onye dị otu a dibịa mesị bịa kene m ya ka eji ama dibịa ife ọbụla ị ga-eli ga-abịa ife anyị bụ abụ ana ọwụ ntụ ime ọ na-abịa nwa dibịa alụsite ebili anyị na nọ ibe anyị ga-eli achọla anyị bịa
Open on what the 5 come for the day. I'm happy. I'm as all as now I go get direction. I'm alone more. I don't know now. But you know I have go for the mug alone. For the mug melez no nom. As you know, Gabos no age amat. O ka lingin as you know game. As you know, Gabos no age amat. Obodo ka meet no no ka bịara ya ma mmiem. Let me call my WhatsApp number again. Can name mistake. 080 36 95 78 76. Mighty 080 36 95 78 76. Can boy also 080 36 95 78 76. Then opposite each other's stress. Makana ọkụkọ kịta bụ 5,000. 7 ịgbakọ 7 ịbụ na igbudu ego 35,000. And then nwere ike ọ bụ na ịchọrọ ili anụ ọkụkọ na nkịtị. Ọ nwere ike ọ bụ na ịchọrọ ịta anụ ọkụkọ mana ịchọrọ ka ịkanye ya bụ ọgwụ poison. Ịbịa nkanye gị free of charge vesọlụ gị gbasa n'ala. Anyị emeghe na anyị ga-eje zọ ndụ. Anyị enweghị ya enwe na anyị ga-eje na-azọ ndụ. Ọrụ ịzọ na ya na-anara ego, ụlọ anyị na-ana ego bụ ọrụ onye chọrọ inwe ego. Ibi iweta ego na ego ka eji achụ ego. Omena nkịta na-adọkwa n'ile. Omena nkịta na-adịrị ile. Maka ndị na-eje bụveje elili amara nkwute obolu pastọ nyere gị ive ma ọ kpele gị ekpele. Chụọ ego tinye na envelope. So onye seed were ego abụ nne ya. Obodo ibe nyere gị ọgwụ amaka ọgwụ epe amaka obu ibu. Were ego na ego ka eji ebulu ọgwụ. Nna anyị gwara na enwe ego mbulu ọgwụ. Igwe dibịa 10 bilion ka ọ emeli gị oke ite ma ka ọ emeli gị ewele. O mesị ịchọ ịbịa were ọgwụ ahụ nye ego. A na-akpọ ego mbulu ọgwụ na mba gwara nya gboo. Ọ bụla ka mmadụ sanyelụ gị. Were ego nye ego mbulu ọgwụ. Ndị dibịa fọlọ ive mmele ive ahụ ma ndị kpọrọ m na fon. Nene m ego mbulu ọgwụ. Ekele m ya ma alụ unu mma ka anyị pụta na mmadụ erigo nwanne. Kedu mgbe bụ ụzọ wee afụ na ọ ndị ikpe anyị? Ọ ndị ikpe ikpe ka m kwesịrị ibu ụzọ bụ na unu abịala ikpe ọkụ ya? Ok. Ọ ga-abụ ụzọ kwa ya? Echebụsị n'ịnwe chansị tata. Mgbe ndị ewenu unu aga afụrụ mmadụ bulocha niile. Ka anyị bụzianụ mmadụ. Ndị a ga-agbara ava unu ga-enwe ndidi ka m ndị a brief ka anyị bido ka anyị bụzianụ. Ndị ewenu amalụ unu mma na ekene ọya na ahụ na kwụrụ n'ezinụlọ na dịrị unu mma. Asị ka nkụzi ebe chipụtụ mmiri ahụ ka ịwa awa aba gị. Iji akwụkwọ nke gị? Afọ m ka o ji akwụkwọ nso dat ka echeki ya nne mana o nwere ibe ncheki dị na ya ka ọ pụrụ na ya ọ dịla anyị izi. Ibe njọsị na nwere ibe ncheki dị na ya bụ ichekigo kwuo na-achọba achọ na ọnya ji gị ụgwọ. Achọrọ m ikpe ndị a niile bụ ndị m ga-agbara aba na enwere m taịm. Ịma na ibu alụsị na-arụ. So n'ibe m chọrọ bụ ọ bụrụ na nye nwa desperate na ego ka bụ wizard 17 ga ego ịbọ 84,000. Ego ne ka onye go gị. Ego ka onye go gị. Ego gị ego from me ego mgbata n'ụgwọ 3 million. Enna even at that get 84,000. Ọ bụ na iweta nwe 84,000 debe n'iru arụsị oweli. It's listening very good. Ọ bụ nye m fonu nna.
Gewante. Kangba yi alsem kosiema. Opu ni wete 84,000 no na-ekwu were n'iru alụsị. O wee weli ọsị hapụrụ nọ na 5 naira ka o ji gafele ego ije n'ụgwọ. Ya na ọ top 5 naira ego ije n'ụgwọ. O weli ojide ya. Listen to me. Mana ọ bụzie na gị kwuru na ọ na-egbu gị alịlị na-ekwusiwe oge iji ya. Then gị nwechazie nwa alụsị ọ na-alị gị ego ahụ. Isizikwa na ị ga-anwụrụ anwụ ịnwụ gị oredi. Isi na ị ga-anwụrụ na ị ga-akwụrụ okwu ya ọgwụ ya. Ị nabazia ntụ alụsị. Kama na ekwu mmekwu na mbọsị ọbịa abụghị kobe. Ibe ga-enye m 5 million. Evi na-atọ, ewu na-atọ, ji 30, ọkụkụ na-atọ. Ọ bụrụ na onye maka ihe 84,000 abụ ya kobe. That's something ka ọ ga-akwụ memereli ebele iweta iti na-akpati oweli. Ekene m unu. Ọzọ dị ka ibia isi na oji m ụgwọ. Ego m tibe na gboo mụ na ya ji wee jebe ugwu asa iji ama nke iji nke bụ spesi niile mme. Ekwu na nkwụsị ụgwọ ahụ kwicha na-akwụsịgo na ya akwụkwa nya bụ ụgwọ m na-ekwu na ọ ya akwụ m expenses transloading niile eme ma ụgwọ chọpụ m kwụ n'ime afịa wee paakị ngwa afịa ahụ Nwere bala mbọsị izi. Bala mbọsị izi. O so na afịa ije nụ na ụgwọ ji gị nya bụ onye na-abụ oji gị nya bụ ndị wasị gịnị nke a bụ o kwuru na iweta ya nya ma iweli nye ibe nya na-achụ jee ma ọ bụ na isi na o ji gị ụgwọ ịnwa alụsị jebela onwe gị ọka ịnwa alụsị ọkwa ya mba ndị ọzọ ka m nwetara ya ego ka ọ weziele nwetakwara ego n'ime ego o ji yes ka ọ wee adịzi ka amazi na ma esposi imele wuti 84,000 ka o rizie nne ka amazi na mbọsị gekwentị mbọsị ọ ga-elu nekwentị na ịbụ na mụ nọ laif na mbọsị ọ ga-egbuvi ya iri ikwu na ọ ga-ahụ ka ọ ga-ahụ gị ịghọta na-ekwu ibe m ji na-ekwu ya bụ anyị na-ekpere injustice ibe na-ekpe bụ justice alụsị amarọ mnwa nnale aka azụ ojide m nwa God of Thunder achọrọ ịma dị onye bu ya ọmara dị onye bu ya so na iwetali ya ego avụ oti na akpati istọnda na-ekwenye ego ahụ si na ọfọlụ ọ bụ na nọ na mmego na mmegide na obumụzọ na alụsị na egi ya ọ bụrụ na mmegide asọ ọ bụ na ọ na-egi ya wele oti ya aka wele mbọsị ige ntị mbọsị ị ga-ewetakwu ya bụ ego ị ga-anụkwu ọ bụrụ iji eketa ị ga-anya eketa wee wele ewere obodo kpochapụ ga olu m ka ị mara nke ị na-aya ka ị mara ọkwa mara ịnwụtọ ndaburu n'abụ ihe nna-aya bụ typhoid and malaria ka nna-aya dịrị m stress bụ ihe na-egbu m anyị kwesịrị m ịdebe ebe a ọ na-ebutede m na m ụkọ ọla mana a sị m na ọkwa m gwagwa ya na kwụsị na m kwesịrị ịbịa ka m neta onwe m Sunday na lockdown. The issue bụ na na-esebego okwu mma na onye kwụrụ 3.something million agbanụgokwana mana ka ọ gara ebu na say please ozi obi ya maka nke bụkwa eziokwu ịmana ọkwụ onye percentage which 10%, 20% ka na onye 10%, so find out na ego niile anwa ịkwụrụ ya na ọ gbakwa loss. Agba m loss ka m gwa n'elu maka na abịa m sị na eda one kabịa chelu ọnwụsị na-eje wetali ego kedu mbọsị ị na-abịa enwere ibe anyị dị bụ na mma nwa alụsị ka abịa wet abịa week back onye a ba na my shop connect shop mụ ya lent with my name baby see one ya connect shop m wole playa court si ya wole go TV antenna m n'enu gbajisie debe n'ihu shop m meaning just I didn't talk to him since now. Nke a bụ even case I'm still make case nke ntị ndị bisi ị na-eje wetara anyị ego kịta ikicha eme transfer cash kiri mma eme transfer ime transfer ọ bụ na o metụ ozi aka nọ cash ka ọ dị n'alụsị chelululu a na-eme nwadị kwu n'ọnụ na
don't take even money will not. Chelo kapia. Ego go you no go total. Check up ego go you no go total. Ego go you no total. Kapia total money go go you. Chelo no. Balance how we gonna balance for it. Obo balance. Total money go you no go. Kapia no. Say me no go. Total money go go you. Total money go go you. Total money no you. Total money ojim 9 point something million. 9.something million. Wa hu gidi e hu before I ben and Kegi, I go for 3 point something million. Amale mo wa 3.something million na. Kai na ku make. Before I no problem I go there. Nobody there. The point. So nko na ku na akolo ugwo expenses. That nka abosara giant. Get ho dey for that no we here. We need na my wo he go. They know when. Nibisi we dey want make atata. We dey want make atata. Ozugbo boy go say obulo 1 week time go do. That be 1 week 1 week time. Ma be ba for ega. Nibisi. Na mpa ikwelu na December. Isi na ga ma ga December. Nibisi gabia enna. Chelo. Eji me ego. I can go and withdraw more money. Gente. I can go and withdraw more money. Then can you wale gia? Never gamma. Ogwa ebevego. Nubisi. Mo nchoki ime. Agwale m ya. Si na ọ bụ na ịbara ebe atata na ọ bịara atụ alụsị. Chukwu jezi alụsị ma onye nke bụ eziokwu. Mana ị ga-abụ a stupid man. Ọ ga-abụ out of na ka m siwa akpụ ya. Na ịmaziri na-eme ikezi ikwugo 9 million something ọ bụla 84,000. Mbapụ wela aja kpapụ onwe ya abụ. O nwere ya nsị na nke ọ na-ekwu bụ ntu o. Ivi ga-emeketa bụ iji machine driver ji weta 84,000. Ka onye nọ n'iru ka wele kiwe na agwụ okwu atabịa. Ka m wele azụkọ pugo olu m na m kabụrụ nwere ive ọmara dị na tamara na yarọ gị na-alụsị na-eme gị. Ka okwu abịa taa. Nye nwe ga-eche. Mmanya nwe ihe anyị na-ekwu biko. O nwere injin agwa ya. Kama ọ bụrụ mmanya nwe ya. Ụmụ nka nsi wee nyata wee bịa. Ngwa na ebe ga-eme. Onje weta 84,000. Ka nne gị. Mana ka ọ yala ibu ego m. Ka ọ waa dị ile. Dị effect n'ive ịchọ. Ka ọ bụrụ ego gị. Itinye abati ka ọ wele. Enna help onye ka agbalite ego a. Isi nwa gị nwa ya kwa azụ next week. Nwa ya kwa azụ next week. O nwere ka ọ dị. Ka ọ bụrụ stress. Mgbata na alụsị m. Enwe gọọmenti dị ka mma enwere ya. Gị nwe emekari ya nwere ya na ka ị ga-emeri ya. 8 months and ọ dị here. Achọrọ m ya gịrịgịrị hapụ m. Azụgo season ndị na-aga azụ. Ndubisi. Yanu my advice. Yanu na gwa. Ndubisi. Me na ngba gị. Ka ikirizi ya. Ọkwa ego n'onu ni da widia. Na ndị ọfọdụ dogo. Nsogbu adịrọ n'ọnụ. Ndubisi. Business unu mere business. 9 million something. And they kwụsị go gara. Ego ọvọzila obele. So, achọ mụ ma efe iji bụrụ nwoke ka sịla abịa taa. Nụrụ m okwu asị nna gị oche. Na ama nkwana gị n'onu. Ị ga-emenwu ya. And against na advice mgbe ụfọdụ bụ ndị nwunye anyị na-eji akara egbu anyị. Okwu nwunye gị ama m na iwe ego dị ka ọ na-azụ mmasịrị na okwu ajọ okwu mana eji na-alụ ya waa sị ka isoro nke okwu ịnwụrụ nwunye gị enwe agịrị mbọsị ahụ asịrị gị ntị asịrị gị mba ọgwa nwere asị na oje bụ ogbu ya ịna-amọzi na anyị bala ịna-amọzi na nwe anyị kpa ka ọ dị
ka ọ dị biko na m chọkwa unu experience ya na ọ maka ụgwọ anyị na-agba ụgwọ sị gị mmadụ ide gị 10 bilion anyị ga-eme ọkwụwa ya ekene m